Look at what I click by Sam. Is there not to come to me for Nepal? You better come Sunday service. Umuibe ndị nsọ ala Igbo bụ ndị ndozi ọdịnala Igbo anyị ekene unu. Anyị si ka anyị kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu na ibe, kene ezinụlọ. Ụmụ ibe anyị si ka udo dịrị unu. Anyị nwa bụ ndị nsọ ala Igbo. Ihe ọ sọrọ na-akụ na-akọrọ onwe unu. Ihe anyị ma bụ na egbugo dị egwu bụ na egbugo dị egwu, moto emuvugo bụ na omuvugo, onye ọkara obi ọbịawakwa na onye ọ na-akaghị obi. Nwanne ngaramara na ekpe azụ. Ihe a abụghị ihe ndị western ideology or western religion or western nkewa nkewa. Onye anọghị ebe e niri otu na-esi n'okwu abụọ. Ma ị nweghị religion, you can never have mind, you can never think. Nwanne ọ ya wu umeala. Ihe mere bụ na iwe dị anyị n'obi maka ndị nwa bekee mere anyị pọpị. Eziokwu ka ọ bụ emere anyị pọpị. Nwanne kedu ebe ị nọ mgbe emere gị pọpị? Isi mkpịrị na-akpa mkpị na ihe ịghọtago. Kedu ebe ị nọ mgbe emere gị pọpị? So maka ndị mmadụ nwere ike ị na-asị religion asị, mana the question bụ ndị ha na-eme n'Afrịka ọ bụ ndị ọcha? Fada na village nọ na chọcha. Pastor n'Afrịka na-ezu ochi na-agba ama ọ na-acha ọcha? No. So that means
ọwụ religion is ọwụ na mmadụ na-ezu ochi were afa nọ nso na-ezu ochi nọ nso bụ onye ochi. No, religion mean remarry, to remarry. Nwanne ma ọ bụrụ na ịkpatụ ha aka na amụ gị ịgakwa ha anyụ. Ọ bụrụ na enweghị ike ihe mere mgbe iji wee chaji ya wee nyụọ something wee je mmụọ ya okwu ndị okenye ka a na-ekwu obere okwu masị. Ịghọtago? Kedu ihe mere nwoke na nwaanyị ji anụ di na nwunye? There must be marriage. Nwanne, there must be marriage for there to be life. So otu ịdị ndụ ndị Igbo na-asị ịgọ mmụọ. Gịnị bụ ịgọ mmụọ? Ịgọ is ịgọ ọgọ. To marry. Ịgọ is ịgọ is to marry, to hold something. Hụrụma. You got that? So now ihe a na-ekwuzi okwu na many of you 99.9% of our people aghọta ihe a na-akọ. Ị na-ekwu ọ bụrụ eziokwu. Nwanne ọkwa hụrụ dịsị nsọ ala anyị na-ekwu okwu ya. Nwanne enweghị ebe ị na-eje ọbụla imeghe nsọ ala. Anyị ma na ịmaghị ya onye mere anyị ji ebutie in a very normal level so that you can follow it to ascend. You must marry. Nwanne ịnụ nwaanyị napụ ha amụ nwa. Ịnụ nwaanyị napụ ha amụ nwa. Nna nwe nke eziokwu. So ngị nwa na onwe gị bụrụ mmadụ before you na-ahapụ this life to go above this life, you must marry. Mmadụ ya na-ekwu okwu ya bụ ọwụghị nwaanyị ma nwoke. Marry of the mind. Ịghọtago? Ịda na ị nụrụ ịmarị because you must marry, because character ndụ ị na-ebi bụ information somebody encoded in your mind. So this information begin to develop all information ahụ nke iji eche uche. Ịghọtago? All this program etinye n'ime gị ka iji eche uche. Ị nwere ike ịghọta ya na-akọ eziokwu na gwa gị. Ịghọtago? Ma ime ị nwere ike na-afụ ihe ndị nsọ ala na-ekwu asị ndị iberibe ọ dịghị enwe ego ha eme na ndụ gị. Nwanne, ndụ gị kwehụrụ ndụ gị dị na nsọ ala. Maka ọnwụ na ọwụghị ya, kedu ihe mere sinsi iji ebigharị aka? Ọnwụ na emeghe nsọ ala ị ga na-ebigharịkwa dị aka, because anyị nwa na onwe anyị ihe anyị wetara bụ program to make you ascend. Ihe mere na your life agabeghị any further bụ na enweghị mahadum ejighị the program. Ịghọtago? So ihe anyị wetara gị bụ program ga-eme gị iri ya. Nwanne, life is based on elevation. Ọnwụ rigo ka a na-arigo on little. Either na you go up or you go down. That is period. Ịghọta? So ihe anyị na-ewetara ụlọ ozi ọma mgbe ọbụla maka nwanne onye emeghe nsọ ala, you are on your own, because we cannot trust you, because anyị mana your mind, because ihe anyị mere wụ all the study of the spiritual mind, omume gị ọ bụ ihe anyị na-arụ omume gị ọ ihe anyị ma. Maka ọnwụ na ejighị nsọ ala, nwanne, omume gị is critical because ejighị program. Onye na-ejighị program kedu ihe ọ ga-eme? Ịma na omume is unstable. Every day chibo ọzọ anụ ọzọ. Chibo olesi na-eme dị nsọ ala as your way of life. Nwanne, na western world ọ bụrụ na ịkpọta ha nwa gị school, you might go to prison. Call somebody in the west and ask. Ma nwa ga-eje ha akwụkwọ, ị nwere ike ijeri nga. Ịma why? Because ha achọghọ chibo ọzọ anụ ọzọ. So before anyị soro anyị n'ihe anyị na-eme, ị ga-abụ onye nsọ ala na-eme practice. Ị dịghị go dị perfect, nsogbu adịghị. There is nothing perfect. But ọnwụ ị na-eme emezi ọmara gị ahụ, you begin to improve. Because life bụ gị nwa nwe ya. Ma ọ bụrụ na ndụ gị adịghị mma, ọ ga-eme gị nwa affect first. O nwere ike ime ndị gị na house around you affect. But ọnwụ ngụwa bụ the chairman of the affect. Ọ bụ ngụwa onye ebuzo ma affect more than anybody. Because ịwụ mmadụ, ị na-eche uche. Nsogbu ị nweziri bụ ichetara ezigbo ihe ka ichetara ajọ ihe. Aka ọrụ anyị bụ ka ngụwa na onwe gị cheta ezigbo ihe, ọwụ maka anyị nwa. Ebe o si wee gbasa anyị bụ na society anyị agaghị adị mma ma ọ bụ na ịdịghị mma, because ofu onye can never build a society. Ịghọta? Ofu osisi anaghị eme ọhịa. Ọ bụ nne maka anyị na-atara afọ anụnwa wee na-ekwu ihe na Facebook every day, because anyị ma na there is no how anaghị ga-eji adị mma ma ọ bụ na sọm dịrị mma. No. Ọwụ na anyị niile dịrị mma, ọwụ na anyị niile at least ọwụgori 10%. Ịghọtara? 10% aha wee occupy ndị 90% ahụ. Ịghọtago?
that is why we suffer to say this thing every day anyị na-ekwu ya. Ọ bụghị na because anyị naba onweghị uru anyị ga-abara onwe anyị, mba. Ọ because anyị ma na eweta ofu onye weta ozuo. You got that? So ọ bụghị because of na why nwanne enwekwe mgbe ị ga-anọkọta sị na you are awakening, you go and sit down because you are waking, you are wasting your time. You are not awake. You are not. Kedu ihe mere ndị Christian na-aga ezi ozi ọma every morning 6 o'clock ha na-ezi ozi ọma preaching? You got to go. They are right. Mana ihe mere mbụ ha na-eme wrong thing at the right time. Ha na-eme a wrong thing at the right time or na-eme right thing at the wrong time. Because why? Ha na-ewetara anyị western philosophy. Had it been na ọ pụrụ o nwere mgbe anyị pere mpe nwere ya akpọ okoronkwo nwa oge na-akụ ekwe n'ụtụtụ 4 o'clock mgbe ana Igbo bụ ana Igbo. Ọ na-akụ ebetegete abụọ mere hiri ebetegete with the 9 gods. Igbo people have 9 gods. You got to go. These 9 gods ndị mmadụ na-asị a na-asị ilochi ama mma ha ọmakwa natin. You got to go. So ebetegete anụnwa with the 9 because ndị Igbo enweghị number more than 9. Ndị Igbo nwere 9 number kwụsịrị 9. Ị ga-enwe ọchị ya 10 ị ga-afụ na 10 1 plus 0 ọ banye n'ime ya. Ịghọtago? Onye ka eji kpọọ ya iri ịbanyezie n'ime ya iri ya which is marriage a na-ekwu okwu. You must marry before you can ascend. Ọ bụrụ na ị mụrụ nwaanyị ị ga-amụ nwa. Ị ga-amụ nwa. Ị gaghị amụ nwa na ị ga-amụ with nwoke ka onye nwoke gịnị ya ga-amụ. Ịghọtago? So ihe ahụ philosophy of life. Ọ about somebody or nobody. Ihe eji wetara gị nsọ ala bụ na there is no other way to distribute this information. O nwere ụzọ ọzọ. Onweghị ezi ebe ọzọ. How can we distribute this information apart from through this way? Enweghị ezi ebe ọzọ. And all the echiche gị bụ the fundamental of anything. Echiche gị nwanne onye iberibe enweghị ihe o nwere ike ịọfa onwe ya. Onye iberibe can never offer himself anything, talk less of onye ọzọ. So onweghị mgbe onye iberibe ga-amenwu onwe ya any good thing. So ka ezi ka ị ga-esi enye onye ọzọ onye ihe nye ha onwe gị enye mmadụ onye ka ị ga-enyezi ma ọ bụ na enye ha onwe gị. Nyanwa ka eji wee sị unu nwanne unu mee nsọ ala Igbo. Nsogbu adịghị. The instructions and everything about nsọ ala ga-apụta. But first of all nwanne kwere godi ọkwụnụ niile ga-anụ ụlọ ụka kwere live by faith. The just shall live by his faith. Onye nkịtị bụ okwukwe ka o ji ebi. Ọkwụnụ ma onye nkịtị live by faith because enwere ihe ị nwere. Ị maghị ede afa gị, ị maghị akwụkwọ, ị nweghị polisi, ị nweghị kọtụma. Then how do you survive? Where the verse na the just shall live by faith. Ọnwụ na just nwee faith. Faith a na-ekwu okwu ya okwu ha faith nke ndị west. Ịghọtago? Maka na sometimes ngwara na ụka rụrụ n'ụrụ. Ihe a ji wee rụọ n'ụrụ bụ na ha nwere language without explanation. They give you language without explanation. Ha kọwara gị anything. Ndị mmadụ wee pụta n'ụtụ ekpere si na ihe ga-adị mma. Ọ because akọwara ha the language enyere ha. Onye gwara gị nke ihe ndị Igbo na-akpọrọ n'Igbo. Ndị Igbo believe, this belief unu na-ekwu believe. Gịnị bụ belief n'Igbo? Afụ n'anya ekwe. Afụ n'anya ekwe. Then why kwara iji wee sị na ife ụnanya wee kwere? Why iji wee sị na ife ụnanya wee kwere? Mana ndị Igbo gwara gị na afụ n'anya ekwe. Gịnị bụ afụ n'anya ekwe n'Igbo? Here the problems come. You got that? So all because of na ndị West wetere gị ụka mee gị otibere anya afọ ụzọ. A na-agwazi gị ezigbo okwu. Isi ọkwa ndị religion a ọkwa ndị ha nwanne ọ bụghị ya ka a na-akọ ebe a. Omenala Igbo na ọdịnala Igbo, go and do your own research. Igbo land is governed by religion. Ancient day, go and check. Get that nwanne, go and ask. Ihe niile ahụ na-ekwu ma iyi ụwa o ma arụsị o ihe niile na religion. All of them ma ọdịnala Igbo, all of them is under religious philosophy. Ma nri mean to ascend. Igbo ukwu bụ a new city, ihe o mean, which is ka ha na-akpa ya Moses
si ya na ya na-apụ from ọ na-eje Canaan na New Land. That is what Igbo ukwu mean, is a new land, the city of the sun. You got that? So ọnwụ na ịghọta the philosophy ihe a na-ekwu, first of all ya aghọtago the philosophy of these things ka a na-ekwu okwu. Kedu ihe mere ji spam ji wee, because unu na-achọ magic ọ nne gị ka ọ nna gị wepụtara spam. Ndị medical people ga-agwa gị nonsense you don't want to hear, or you want to hear. If you want to hear something, they will tell you anything you want to hear. Wait, ka ebe spam sipụta? Where did the spam came from? Ajụjụ ka m na-ajụ. A ga-asị gị o ji wee si na mbọ mmadụ, o ji wee si na testicle. Kụwa mkpụrụ amụ gị ma enwe spam ị ga-afụ dị. Kụwa dị mkpụrụ amụ gị enwe spam ịfụrụ dị gwa m. Ọ ga-asị gị o si ebe nwa mana ị na-achọ ihe magic. You don't know how magic happens. Kedu ihe mere spam ji pụta ebe ka o si? Where is the source of the spam? You cannot tell. You gotta go. Kedu ebe o jere? If you go spam transform without abaga na feminine body, have you ever seen? If you go spam mere transformation without going inside a woman's womb, ma artificial womb, something must make it. And we have a tea that place from feminine principle when we came ascend. That is the marriage and market. You must merge it. That is called magic net. Magnetism means magic net. That is what magnetism means. Magnet means magic net. You got to go. So without that portal, which is Igbo, without the portal I na-akpọ Igbo, because e nwere ihe ndị mmadụ na-eme ịrụsị ụlọ na anị ụlọ gị ahụ maka mmiri nwere ike ị na-abata ndị ụlọ ahụ, were nwere ihe a na-eji ihe dịka blọkụ doo otu a, ọ ga-awụ mmiri bịa ka mmiri gara ịbanye n'ụlọ ahụ. Onye aka na-akpọ Igbo, all that bụ Igbo. Ihe a na-eti na a na-akpọ ya n'English threshold. You got to. So ma ọ bụrụ na ị maghọ these things, nwanne chere godi nsogbu adịghị. Ihe anyị chọrọ ka anyị ebe ahụ anyị si wepụta ụwa dị mma. Mụ na gị enweghị okwu. We don't have anything in competition, nothing. Mụ na gị enweghị anything. Ndị nsọ ala enweghị anything. We are not against anything. Ihe anyị chọrọ bụ ezigbo ala Igbo, because anyị chọrọ Igbo, because Igbo is the concept of the philosophy, because onye nwa bụ the door. Ma ọ bụrụ na ijighị the information na kedikwen, what are you going to offer? Enwere ihe ị ga-offer mmadụ. There's nothing. So ihe anyị na-ekwu, we want to offer something. Ihe anyị nwere n'onwe anyị, ihe anyị nwere, what we have. All about building science and tech. Those things are already in Maharu, ije na China, you go na Europe. God, if you go to the West and study how to build science, you can build it. You don't need to do it in Igbo. Ị gaa na England, go see akwụkwọ ka esi arụ machine. You can go to Igbo land and begin to assemble machine. You got that? So this is necessary. Here the necessary here is the mind, the capacity of the mind to make ascension. Give the mind the capability, then the mind will transform itself. Ọ bụ ihe a na-ekwu maka ya, because already ị ga-arụkarị China na ihe ha na-arụ arụ. America already na-arụ ngwa ọgụ weapons ma nuclear ma ihe niile. Europe already na-arụ nuclears ma ngwa ọgụ ma ihe niile. So it's not new, nothing new here. Onwe ihe, the only thing new here bụ na your brain is empty. That is the only thing lacking. Nothing is lacking in this earth. Onwe ihe na lacking. At it was in the beginning, is now, ever shall be. So nwere ihe dị ihe ọfụ ebe a, kedu ihe ị ga-eme na word na-afụ before? What are you going to do? Kedu ihe ị ga-eme ndị ụwa na-afụbeghị taa? Ị ga-agbakarị n'igwe n'ọsọ. Mba. Ihe a na-ekwu bụ your children ka ha nwee common sense. Let you, nothing is, ke ihe ị ga-offer this life na na-adịbeghị before. What are you going to offer life? Kedu ihe ị ga-offer ndị ụwa kịta bụ ihe ọfụ? Gwa m. Ibidobeghị ebido, ị gara ekwu ị ga-agbawe n'igwe. Kedu ihe ndị anyị ndị gị na ha na-ekwu bụ ndị mmadụ na-aya ọya, ha tinye na machine, mee ya operation, gbaa ya ọgwụ ọnwụọ, eme ya operation, mesịa ya operation, otetekwe ọgaba, egbuwa ya brain,
wepụta brain ya sachasịa ya tikwu ebe a kwachie ya just chegodi for a minute this thing na-agwa gị because m na-agwa gị nke bụ eziokwu you got to go. I'm telling you the truth. So he need a brain that will harness this information because already is there. You got all the ebe. That is why mgbe nwa bekee bịara na your ancestors they did not destroy anything, they took it. Ọnwụ na ha enwere ihe ị gaghị afụ ya na west. All those ihe apịrị apị ọkwọdụ na museum ifo ka ha mebiri ha emebighie na they put it in museum because ha ma the value of it. Ịghọtara? So nwanne don't throw anything. Ọkwa hụrụ na touch ahụ ha nyere gị don't throw it away, change it, don't throw it away because if you throw it away the information inside you is that program. If you throw it away you will still go back to the center. Ịsasị ezi arụ it will go back to mmiri ọjọọ. Ịghọta? Isi ọ sọrọ gị saa ezi ahụ it will go back to mmiri ọjọọ period. So nke ahụ ịma anyị ịgafe gụkwa na ịgafe step 1 baa na step 2 don't condemn the step 1 hapụ ya go to the step 2 but ọnwụ na mmadụ na-eme ihe ọjọọ point out direct ihe ọjọọ point out si na ihe a bụ ihe ọjọọ ọ dịghị mma period. Enwezikwa ihe ọzọ a na-eme that place nke ahụ gbasara ha mana a sị na afọ ekwughị gburu okenye mana ekwughị anụ gburu nwata. Mana ịpụta hapụ a na-asị na nke a bụ nke a ga-ajụ gị nwanne what is your own because ọnwụ na ị na-eme nsọ ala you don't give a fuck about those things. Ihe ndị a na-eme ọ na-eme gị nsọ ala because o nweghị nke ị nwere. Onye anya ukwu ma ihe ndị Igbo ji akpọ ya onye anya ukwu maka enweghị ihe ọ nwere na ọ na nwere ihe ọ nwere na ya nwanye ukwu ọ na nwere ihe ọ nwere wee na-anyụ anya ukwu. Onye na-enweghị nwe anya ukwu mana enweghị ihe ị nwere ị gaghị enwe anya ukwu because o nweghị tụrụ gị. You got to go. More than you 120% nsọ ala ka nne enweghị I don't edit anything. Ihe ọ bụla m fụrụ m like ya nchọ ya na nsọ ala m afụghị ya mma na ọ bụghị eziokwu. You got to nchọ ya na nsọ ala m afụghị ya mara na that na abụghị eziokwu because it's not truth because afụ m ya na nsọ ala because nsọ ala wee package ụmụ ihe netwọk a sef na-eme mmadụ arụ. Nsogbu adị enwere nke anyị nwere enweghị nke anyị nwere ụmụ ibe. So dịka nsi wee na-ekwu ụmụ ibe na-egedụ ntị ọfụma maka na a sị na atụpụ nkịta akọrọ igosi ọ ga-adị ya ka etụrụ ya mbụ ọ na-adị ya ka etụrụ ya mbụ na-ekwe na anya ụmụ ibe. Nsogbu anyị n'ụwa anụnwa anyị pụtara sị ndị ojii ọwụ nsọ ala and nsọ ala anyị nwere nsọ ala na n'onu Igbo anyị ga-ezi wee zụọ ụmụazị anyị but anyị ga-enwe nsọ ala n'oyibo nwanne. Akọ na uche bụ conquest. Akọ na uche bụ conquest. Ọwụ na anyị nwere nsọ ala anyị ga-akọnka the whole Africa with the mind because ihe anyị nwere na nsọ ala nwanne ọ dị so much sweet, powerful and intelligent. Ihe anyị nwere na nsọ ala Igbo the program of nsọ ala Igbo because a sị na ihe dị mma na anyị agbara akwụkwọ. Ọwụ na nwatakịrị mmadụ nke ibini mmadụ onye toro eto fụ akwụkwọ nsọ ala gụọ anya ọ ga-afụ na destiny ọ dị mma. Nwatakịrị eji ihe a wee zụka hapụ uru because ọ gwara gị ka ụwa si aga otu ụwa si arụ ọrụ. Ọ gwara gị otu nwatakịrị ọbụla ṅomiri ihe a otu o si arụ ọrụ si otu a bie ndụ ebe ọbụla ọ nọ ọ ga-abara obodo ahụ ọ nọ uru. Ọ ga-abara ebe ahụ ọ nọ uru ma onye Igbo ma onye Hausa ma onye Yoruba. Ịghọtago? Mana mgbe ọ eji abaziri anyị nwa na onwe anyị karịsịa bụ na anyị nwa bụ isi afụrụ kwaba okpu maka na the name of the gods bụ Igbo name ka ha na-aza. That means all the whole prayers give glory to your ancestors ndị wepụtara editing. You don't live in isolation. You gaghị live na isolation. America mountrụ flag ha mana moon ma everywhere. Ha nwere ngwa ọgụ enweghị ngwa ọgụ. The only powerful ịdị n'ụwa bụ nsọ ala because iso na the people ndị wepụtara the philosophy. Use what you have to get what you want. Ndị mmadụ ga-apụta ọsị ka ihe mere sụwa Igbo a na-eme Igbo sụwa Igbo nwanne isụkarị ha anyị n'Igbo. Isụkarị ha anyị n'Igbo. Anyị nwere ụlọ akwụkwọ ebe a ga-eme Igbo. Of course yes anyị nwere pump and play. Ọnwụ na nke aha ruo ị ga-afụ ya. Ịghọtago? Anyị ngwa bụ ndị furu Igbo n'anya chọọ ime Igbo chọọ ịgụ Igbo chọọ ịta Igbo chọọ iri Igbo mana ọnwụ na ịpụta
na ihe anyị na-eme, ịpụta n'ihe anyị na-eme, ige ntị ọfụma, ị ga-ama na enwere ihe ọzọ dị n'ime ihe anyị na-eme. Ọ bụghị ụjọ ọzọ na mmadụ pụtara na-ekwu okwu na Facebook. Ọ bụghị nwanne, ọ bụghị maka okwu abụghị nri. Enwere ihe ọzọ anyị na-eme, uche anyị dị n'ihe ọzọ. Maka onweghị ka ị ga-eti, ọ bụ nwere ike ịmaghị ihe akọ na uche. Mgbe ọbụla ndị Igbo na-ekwu okwu, ha na-eti ihe ebuọ. Enwere ike isi gị ikwu na ibe, enwere ike isi gị akụ na ụba, enwere ike isi gị akọ na uche, enwere ike isi gị ezinụlọ. Ndị Igbo always do like that, always. Ọwụhụ jọs akụkọ, ihe ahụhụ akụkọ ifo. Nwanne, ihe mmadụ nwere ka o ji eme ọgọ, ihe ị nwere ka iji eme ọgọ. The best thing anyị nwere n'ụwa, because our own society ndị Igbo is run under religious philosophy. Also anyị gbabụ ndị nwe religion, ọwụhụ ndị ya ndị a na-eme, because our own way of life is under religious ideology. That is why ndị Igbo ji were powerful on earth. Hapụkwa na ha bịazi ebinye aka n'ọrụ ihe ọjọọ emebe ha. Ọ bụ anyị nwa bụ ndị nwere onwe obodo ị ga-eme ije na efu na mmadụ nwere omenala. Go to the country, ị ga culture cultivate or a general language. Mana kedu ume ha? You got to cultivate is different. Another one is program. Anyị nwa ji character we mee program. Asị anyị nwa ji character, ha na-agba ya program na kọmputa, mana anyị nwa tinye omume. You got to, that is we transform the anyị were the before nwa bekee arụọ kọmputa, anyị ewere go ya wee mee way of life as a program. Mata na mmadụ wụ njin. Mgbe nwa bekee before nwa bekee amara na kọmputa na-arụ ọrụ, anyị amarago na mmadụ bụ kọmputa n'onwe, that is needed to be program. Also anyị nwa mere ihe na-agwa ka ihe mere anyị ga use the advantage of that thing. So ihe anyị na-ekwu maka nsọ ala bụ advantage of this thing. Ịghọtara? So ọ bụghị jos anyị jos hụpụta na-ekwu ihe a bụ ihe nna nna anyị ha mere, and nna nna anyị ha nọkwa, because nwanne ọnwụ na ụnụ na-afụ ụzọ, ụnụ anaghị afụ ụzọ. Ọnwụ na ụnụ na-afụ ụzọ, ụnụ ga-ama na ke how come this thing. Mana o siri ihe ọma na-afịa ahụ, ihe ọma na-esi ike. Ụnụ kwesịrị ịma na ihe ọma na-esi ike. Ihe anyị na-eme ọgakwa ha dị izi, ịghọtago, because ihe ọma na-esi ike. Ihe ọma anaghị, ọ dịghị izi like that. Ihe ọbụla dị izi abụghị ihe ọma. Ihe ọbụla dị izi abụghị ihe ọma. Ọ ihe ọjọọ na-atọ ụtọ, ihe ọma anaghị atọ ụtọ. Ihe ọma na-afịa ahụ, ọ na-esi ezigbote ike. So ihe anụnwa anyị na-eme at the end of the day, onye nwa ga-abụ the only way action. Enwezikwa ụzọ ọzọ, ịghọtago, enweghịzi ụzọ ọzọ, because ihe ọzọ gwara gị mee n'ụwa, ma nwanne kọmputa na-enweghị program ọ naghị arụ ọrụ. Ịghọtago, ọ naghị arụ ọrụ, onweghị ka ọ ga-esikwa na-arụ ọrụ. Ịghọtago, so that is the game. So ọwụ na iwụrụ mmadụ ị need the program. So ọwụ na ndị Igbo, because now otu amụna gị na ebe a na Africa enweghị Africa nwere program, there is none. So anyị nwere advantage. Onweghị Africa nwere program now. For now ka m na-agwa gị, onweghị Africa nwere program to run their own children's mind. So ọwụ na anyị nwabụrụ ndị izi wepụtara ya, ịhụ na ihe na-achọ na uke ndị na uke anyị, ihe na-achọ na uke ndị na uke anyị. So ka ihe ọzọ na-ekwukwe from A to Z, anyị nwere from isi mbido, because mgbe ọbụla na-agwa unu nkwuo, because ndị mmadụ amara ihe bụ Igbo. Nwanne, you can never count anything on earth can you count Igbo, because Igbo is not, because without Igbo there won't be life. Nwanne, onye ọbụla, ana m ekwu okwu ndị okenye ebe a maka ụmụazị emenụ ya, onye ọbụla na-enweghị ya na-akpọ spring up, this is na sprang up, onweghị ike ịmụnwu nwa. Ịghọtago, ọ gaghị amụ nwa. Nwa na-give birth to life. So kedu ihe mere that energy of life, this energy in life do we give birth to life? Because you must cross over somewhere. Ihe cross already, but I bụ na ihe nwoke na-abanye somewhere wee jee mee n'ihe ọ na-eme na. That is the game. So ihe ahụ natural law. Onweghị, because ndị mmadụ aghọtaghị ihe bụ Igbo. That is to start with. Hapụcha na enwere ihe a na-ekwu today, a na-ekwu because of condition Nigeria adịghị mma, people distracted, a na-ekwu maka Biafra, all those things. Ọwụghị ahụ the case. Ihe a na-ekwu ebe a bụ na enwere ihe a na-akpọ Biafra. Ịghọtago, because ihe mere ndị West ji wee like ya this nonsense bụ na a na-eme na anyị na-agbagharị. Ọwụ because of na onweghị onye na-achọghọ inwere onwe n'ụwa. Everybody want to be free and right. Enwere onye ọgwụ. Ịghọtago,
but there is something a na-akpọ as above so below. Nwoke na nwaanyị bụ ama Igbo na ama afara period. Ịghọtago ọ bụ ama afara ahụ because ndị Igbo na ancient days afara bụ the headmaster. Ịghọtago ihe ọ na-akpọ Pharaoh, if you call it Pharaoh in Egypt, ịghọtago or something like that. Ọ ndị Igbo afara because na ama afara ama Pharaoh, Pharaoh's ama Pharaoh. Obi afara was Pharaoh's kingdom. Ịghọtago a na-akpọ kingdom of Zodiac. Ịgazi ebe ahụ nke ị ga-afụsị those 12 astrological movement a na-ekwu ekwu maka. Because anyị use this life movement, this solar movement we create a society. That's why ji onwe ha na-akpọ ume. Asị onye a nwere obi umeala. Gịnị wu umeala? Umeala wee creed. Umeala wee creed. That is nke creed. What is your creed? Everybody nwere creed. Because anyị nwe anaghị ekwu ya ekwu. Anyị nwere etinye na program in your life. You become a part of your system. Asị umeala. Ụmụ ihe ume na ume kedu ume na ume njie ifuru how deep anyị gara wee code wording umeala. Kedu ihe omume ya ifuru how deep we go to code all those words inside the life you live. That's why we produce the best people on earth. Ebe ọ bụla ị gara go America, go England, hospital, everywhere we produce the best. All the system nọ ha n'ime na arụ ọrụ outside because ebe ọ bụla onye ọbụla ama ihe ruru any system ọ bụla nyere ya ọ ga-cope in with it because isi dị mma. Onye ọbụla isi dị mma na-abụ uru ebe ọbụla o jere. Ọnwụ na ijiri program nsọ ala wee pụọ ebe ọbụla iruru ịba uru because already ịba bụ uru already. So he needs more information, more you go. So anyị ga-eji nwunye nwanne iji ihe egbe na mma kịta. Enwere mgbegbe na mma dịkwa mma mana kịta ijihie ị ga-ejiriri ihe ị nwere ka ị ga-eji eme ọgụ. Mana ihe ọ na-enwe. So o nwere ike ọ bụghị ngụnwa na-ekwu unfortunately yes ọ bụghị ngụnwa na-ekwu because your ancestors never found you worthy. Ọ bụ because of na ha like anyị or na ha like anyị because we believe in them so much. That's why ha ji enye anyị the information si anyị ga-enye ụmụnna anyị. Enweghị onye asị anyị nye ya iche. Ọ bụrụ na enweghị onye asị ha anyị nye ya iche anyị agaghị na-ekwe na Facebook mana anyị na-ekwu ehihie so those people chọrọ ya will come by themselves. O nwere onye ayọrọ biko ọ bụ ngụnwa ka ọ dị n'aka ịnụ oruoro gị igoro nwanne ịba ime ahịa necha gaa n'ime ahịa window shopping nke ruoro gị igoro ọ na-eme nwaanyị ọbụla ifuru n'ụzọ isi like ya mba na o nwere nwaanyị ị ga-like nwee nke ga ha like onye ọbụla nwaanyị ọbụla ifuru isi like ya ije ụlọ ọgwụ ka dọkịta chọọ gị ihe n'anya. So ụmụ ibe dịka anyị si wee na-ekwu nsọ ala anụ anyị na-eme onye ọbụla bụ onye otu anyị ga-abụrịrị onye nsọ ala. Ịghọtara? Ndị onye ọbụla bụ onye otu anyị nọkwa n'ala Igbo mbọsị ụka ọbụla must go to heritage center ime ha otu ahụ iwu onye nsọ ala because ọwụ ngụnwa we lead those people na-eso gị n'azụ. Ọgwa mmadụ na-eso gị ị na-ebule emu Nigerian leaders na ha anaghị eme ọfụma. Ịbịazi esi m na iwe onye nsọ ala ị naghị eme nsọ ala. How can I follow you? Kedu ka m na-esikwa na-eso gị? Anyị ma na ihe a na-eme emesibeghị ihe a na-eme buru ibu. Mgbe ọbụla m na-ekwu okwu ebe a ana m ebu ụzọ kwuo ka anyị kenee ndị mbụ, kenee ndị ọkpụ, kenee ndị egede. Ịghọtago? Nkwụsịa ya nsị ka anyị kenee eke, kenee orie, kenee afọ, kenee nkwụ. Ọkwa ihe ịnọ anụ nwabụkwa ha na-eme n'afa nna na nwa na mmụọ nsọ. Ọkwa ya bụ ekene orie na afọ na nkwụ. Mbịakwasị unu again ka anyị kenee ikwu na ibe. Ikwu na ibe ka a na-asị gị penitential right. A na-asị I confess to Almighty God and to you my brothers and sisters ikwu na ibe that I have sinned through my own fault in my thought, in my words, in what I have done, in what I have failed to do. Oh ya bụ ike na ikwu na ibe. Ikwu na ibe you my brothers and sisters. Ịghọtago? Ịbịazie ekene ezinụlọ. Ịghọtara? Ndụ ị na-ebi ebi ụlọ bụ eternal life. Ụlọ the house means eternal life because mgbe ọbụla ị gara ahịa ịzụsi ahịa you will go back to your house. So if you want to live eternal life you must live good. Ezi you must be ezi to have eternal life which is ụlọ
because mgbe ọbụla ị gara ahịa you must come back to your house. So ụwa bụ ahịa, you must go back to your eternal life. So if you want to have the eternal life, look at the system here. You got that? So ọ bụghị just na because of na ị na-ekwu ya otu a, nwanne ndị chọrọ ịtụba nwunye ha ime na try since 5-20 years, nwunye ha adịbeghị ime, they continue. Onye na-azụ ahịa na-azụ ahịa ghọ ya, ọ ka na-azụkwa dị ahịa na-eje. So ọwụzi because of na ala Igbo ghara mbi ka anyị hapụzie ya gbanarị ya. Mba nwanne, we must look for the best condition. Jikọtago make sure na ihe anyị na-eme nwere isi. Mana nke a na-agwa gị na-agwakwa gị ọfụma, without the perfect mind program, enweghị ihe na-eme nwere isi. Forget it. It will not, because only na-agwa onwe gị eziokwu. Look at in the mirror and tell yourself your capacity of thinking as a human being. Kedu onye ị chọrọ ka ọ baa uru, or your offspring, or ngo nwe mana ịbụ onye nkịtị? Ndị mma na western world, ama m na onye na-ebu onye oburu na-achọ ka nwa ya bụrụ the best, which is ndị Igbo, ancient Igbo, all their own philosophy. Mmadụ ga-ebu onye oburu fụ na nwa ya bara uru. Mana today now, mmadụ ga-afụ na enweghị, that is na onye nkịtị ka ọ bụ, he still maintain. O still maintain ọ maka na onye nkịtị complete. O maintain mo. Ka ihe na-maintain rụ, ịma na gị nwa na onwe gị ịdịghị mma polisi, ịdịghị mma kọtụma. Ọkwa ihe ka mma bụ ịgba odibo, gbaa bụ onye oburu fụ na ndị so gị n'azụ bara uru. Ọwụ na ntọala dị, onweghịzi ibi na onweghị onye nwe onye ochi ga-eje na politics. Never. Because otu esi wee zụ ya, ọ ma na orughị uri ya, nwanna amagha m ihe dị na politics ahụ gaghị eje gị. Isi godo eji ọjụ, mana nke a wee ochi na amaka nju wee zụọ ụmụ ụnụ. The repercussion of the thing we have. Nwanna ọwụ na emeghe nsọ ala, nwa gị wee jiri gwọrọ ọgwụ ego. Your child will use you and do money. Even rare your kidney, rare your liver. Ka onye ga-blame? Who are you going to blame? Ịtụhụ nwa gị azụ, o ruo echi ogbuo gị, were gị geresi rere liver gị, lay your kidney. Ị na-achọ onye ga-blame na arụ eme gị. Nigeria is wicked, Nigeria is poor. How can Nigeria be poor? Ebe ọ bụ na anyị na-agwa gị nọ nsọ ala ka a ga-eme, isi mba n'ọwụ ị chọrọ freedom. After ka ị chọsịrị freedom, your child, nwa gị ga-ewere gị jejere nara ego tii n'akpa. Nna nwe nke eziokwu, your child ga-egbu gị. Your mother will sell you off, your father will sell you off, because jari ihe nọ n'ime ha virus. Negodo anya, ordinary politics ka a na-eme. Your brothers kill everybody, kill each other. Why do they kill them? Jugodi had the reason. Because onye nkịtị bụ onye nkịtị. Total. No mind. Ndị a bụ ndị enweghị soul, they have no soul. Ka m gwa gị one thing. Before ụna na-ekwu ihe unu na-ekwu, let me tell you one thing. Ọkwa hụrụ oroma, weta oroma na-achaghị acha, ọ na-acha green. Weta oroma chara acha, ọ na-acha yellow. Oroma chara acha na-acha yellow. Ka ihe o ji wesị na ọ chara acha. Why anyị ji wesị na this thing chara acha? Why? Ka ihe anyị ji wesị na this thing acha acha? Life shows you everything through the color of human race. Life shows you everything through the color of human race. Sị gị na onye a na-acha ọcha, oroma achara acha. Onye a anaghị acha ọcha, oroma achabeghị acha. That is what it show you. Oh, how about this? Is not mind. Here nature is showing you. Life is all about. This is not the mind. This is about the spirit trying to reveal what you have in your mind, so that ị gaghị asị na agwa ha ga-agwa. Ị gaghị asị na agwa ha ga-agwa, because nwa bekee understand these things. That's why they play the game, they play with you, because you don't understand it. That is why nwa bekee eze ha na-adapụ ọsịsọ, because ọ chara acha. Because oroma cha ha anya, ọ dapụ from enu. Anything ọbụla chara acha will fall from the tree. Ihe ọbụla chara acha ga-asị na from tree ye dapụ. Go and verify. That is why nwa bekee have problem of health, because ọ chara acha, ọ dapụ go from the tree. So ngị nwa na onwe gị, that's why eji wee sie ike, because ị chabeghị acha as a body. All this thing you need to do your mind.
do the same thing to your mind. Isi mba ị gaghị eme net because ị gaghị akwapụta echi si na because nature. No, there is no secret here. The only thing is na Ngowa just choose to be stupid. Nobody. That nature never. No, ụtụtụ anyanwụ na-acha nke nwa na onwe gị jụgo onwe gị kedu ihe anyanwụ anụnwa symbolize inside my mind. Itete n'ụtụtụ every morning, itete godi n'ụtụtụ, your brain will first wake up, begin to send message to the other bodies. That means anwụ na-awa n'isi gị. Yes, because ọnwụ na anwụ ha awa n'isi gị, there is no how ị ga-eme itete godi. O nwere ndị na-eme atete ịgwa ya okwu ọgbaghị nkịtị before okwu ogo nwere ike ịgbacha 2, 3, 4 hours before mepe ọnụ first time. Itete n'otu iwe a na-ewe gị. Enwe ndị na-eme amụ ụzọ n'otu iwe a na-ewe ya because the energy asịkụlet be ịghọtago. So anwụ ụwa ịfụ na anwụ na-awa osibeghị ike, o ruzie n'ehihie anwụ acha asị n'ehihie anwụ acha charisie ịpụọ na anwụ ọpịa gị ogwu ịghọtago. So this thing ka ị nidiri copy these things nature na-eme n'abalị. Ndị Igbo sị gị na mgbede mgbe ede wụ gịnị temptation. The same sun a transform go into two side or divide go onwe mgbede ọ na-ede o jide n'ihe ọkụchie n'ihe ọ baa n'ala ọkụchie n'anyanwụ esi the other side mapụ. Mgbe ọ si the other side mapụ ka ọ ga-emezi transit go. That is the transistor. That means mgbe ọbụla nọ transistor maka ọnwa ka a na-ekwu okwu. What happened? Nezie the color of the ọnwa na the color of the anyanwụ. If na the two colors is different. If na one na dịka dim ọ na mercury color ọ dị dangerous to the mind or emotion. Obere ozugbo spark ya. Ndị Igbo ji wee sị gị oji abalị aga. Oji abalị aga bụ gị na onye ohi. Oji abalị aga bụ onye ohi. Ịghọtago? So ọwụ na ịghọta ha distance inside your own practical life you live. You must study these things to manage your own life because all that thing ka nature na-egosi gị. Negodi mbọ gị anya na mbọ gị na-eru eru ine ya anyị ga-afụ na ọ dị ka crescent moon. Ibeghe dị mbọ ahụ ebe ị na-asa ahụ ọjawa gị ahụ. Ị na-asa ahụ mbọ gị na onwe wee hụpụta chika iwe aka n'imi ụta ebe i jere iwe aka n'imi mbọ gị ahụ agawa gị imi ọbara na-agba. Ị na-asị hey mbọ m gawa m imi. Ịghọta ụmụaka na-anụ ọgụ ọwụ mbọ ya ma ọ bụ eze ya. Mbọ ya ma ọ bụ eze ka ụmụaka ji anụ ọgụ o were mbọ garie gị ahụ. Yes, because nwatakịrị enweghị ihe ọma. Ị hụrụ ya na nature na-agwa gị okwu. That crescent moon ịhụ ka ọ dị ka mma. Ịhụ na ọ dị ka mma eji ebe rice. Ọ dị ka mma eji ebe rice. Ị ga-apụta aka ebe ahụ ọgwụọ gị ịba. You got that? So until the moon become full moon enwe celebration. Enwere onye na-afụ na-celebrate those things? No, only full moon ka na-celebrate. Ndị Igbo ji wee sị gị nsọ ala were crescent moon and eke wee mee ya. Eke kedu ihe ọ na-agwa gị? Iwu na ọ na-ewu were. That means remove the unwanted spirit. O gosizie gị the crescent moon. That is nsọ nwanne ime ihe agwọ m gị ịba. Ịghọtago? Nsọ ala ime ihe agwọ m gị ịba. O kwuru that is there. Because all the moon na-egosi ya. Anyị na-eme ihe dị ọnwa na-egosi anyị. Ihe anyanwụ na-egosi anyị ka anyị na-eme. So why you ga-eji wee hapụcha this thing at the end of the day turn back again still blame the same God who reveal everything to you? But ọ gwara gị ihe niile na he told you. O nyere gị ụbụrụ isi na ị naghị afụ ụzọ naghị anụ ihe. Mana e nwere ndị a na-akpọ ndozi ọdịnala Igbo nọ na Facebook one guy a na-akpọ nọ nso ọ na-akọ tu na-akọ nonsense. Ị ga-esi ya dị nonsense isi this guy na-ekwu eziokwu mekwere ihe ahụ na-ekwusi mba o ruo echi ọ gbajuo dọrọ chi na God Chukwu akpọ gị ọkụ. Mana ọ gwara gị agwa isi na ọwụ sabụtụ a. Mana he told you sị gị nwanne nekwe isi mba nọ nke ahụ i kwuru ga-eme. At the end of the day who is the victim? Ọkwa gị onwere onye na ka onye gị na-ata dị ahụfụ? No. Anyị sị gị bịa ka ime nsọ ala bịa ka ime invest na our own land, agriculture, science and technology. Si mba ị na-ekpe ekpere ka a gara succeed. Ọnwụ na ya succeed
nke nwa na onwe gị enweghị future because only future you have is us. Only future you have is because Africa nwere too much countries in Africa ka ihe mee ha anaghị eme ọfụma because ị nweghị ike ịgwa one single African country nwere a program. Gwa m one of their own. Gwa m one African mind that runs on indigenous African mind. One ka m chọrọ ịnụ, only one. Ị na-ajụ m nwa ya Africa anaghị eme ọfụma. Gosi m one African country nwere their own mind program. One. Not even South America, not even Caribbean. Gwa m one, then I will stop this program. Ịpụtazi echikwa m wine na ha anaghị eme ọfụma. Mgbe nene anya na nene anya. So ihe a na-ekwu okwu ewu ụmụ ibe, ihe anụnwa anyị na-eme, anyị enweghịzi option. Enweghị mbọsị m pụtara ebe asị ụnụ tụọrọ m ego, ekwuwe na m ya sị gị nye m ego, anaghị m ga-ego any money. So ọ bụghị about ọwụ because of o nwere ike somebody nwere ike ịpụta echi si na moju ebe na ndozi ọdịnala. Nwanne, mgbe in the Bible na beginning, according to ihe ha gwara ụnụ, because most of you Bible ka ụnụ na-use were eche uche, ọ sị gị na God created Adam and Eve in the kingdom of the Eden. Ọ sị Adam atakwana mkpụrụ osisi ahụ. Adam kachie njita dị mkpụrụ osisi ọchụpụ. Ọ gbasa ha Chukwu ma Adam ofili na nke a dị mma ma ọ dịghị mma. Chukwu gwara gị don't eat it pure. Simple. Ma Adam sizigbe na mkpụrụ osisi a tọrọ ụtọ na atọ ụtọ, nke ha bụzi okwu aka ya, mana ihe ama bụ na achụpụgo gị from the kingdom. Period. Ndozi ọdịnala Igbo, ndị nsọ ala Igbo nwere rules and regulations. Isi na ị gaghị eme the rules, then why are you here at the first place? Make no sense. Mbụ na ndị isi ojii amaghị eche uche, ụnụ agaghị ekwe. The same person ga-apụzi n'iro ọkọwa nonsense. Mana ndị ahụ na-akọ nonsense agaghazi ajụ ya, enwere protocol there. Yes, then why did you violate the protocol? Ị ga-agwa onye ojii isi anyụkwana mamịrị ebe a, don't urinate here. Gaa na Facebook, ị ga-afụ na YouTube, don't urinate here, ihu ya ụpapata ahụ na anyị mamịrị ebe a. Na fensị ọ na-anyụ mamịrị ahụ edere dị ya don't urinate. Fensị ọ na-anyụ dị mamịrị edere don't urinate here, ọ na-anyụ mamịrị dị. Abịa jide onye polisi beda place, jide nye ya fine. Ọ sị na this man na-emekwa ya nka eme ya nka, Chukwu akpọ ya ọkụ, Chukwu eme ya. Mana edere here don't urinate. What is the problem? Ndozi ọdịnala nke ndị nsọ ala Igbo na-ekwu maka ya. 99% of ndị nsọ ala nwere protocol of ndozi ọdịnala. They have the protocol. Na-ekwe see this thing because ekweghị ike iweta kọmputa na-eprogram ya without giving those numbers. Ihe o need. Gasị gị tinye date of birth, tinye place of birth. So inside this protocol, this thing there, nekwe ị chọrọ ibu uru, do this thing because our own work, ọ aka ọrụ anyị. Ebe ọ bụ na ị like ihe anyị na-eme bịa, our responsibility to give you this guideline. Nwanne ihe nyere gị guideline, ọ bụghị guideline for nso of onye nna ya ọ bụ onye nwa. Guideline for you, your own betterment, for anybody. So if you are better, that means you will speak well for ndozi ọdịnala ndị nsọ ala Igbo. Nwanne m ọ bụrụ na ị naghị emebe ọfụma, ite anyị ure. Ị naghị emebe ọfụma, if you don't keep the principle, ite anyị ure. So avoid ite anyị ure. You must do these things so that ndị mmadụ ga-afụ gị ṅomie ihe ị na-eme, want to be like you. Nwanne adaetu ụnyaahụ eje. So ọ bụrụ na ị dịghị mma, nobody will, because the fact speak for itself. Spark, as in fact, speak for itself. Okwu na-ekwuru onwe ya, eziokwu na-akwụ ọtọ, okwu asị na-agba ngọ. So ọ bụrụ na if you try to violate those things e nyere gị, at the end of the day, achụpụ gị na paradise, ịkọwara nonsense jebe. Mba nwanne, that is it. That's why you assume onye ọbụla bụ onye nsọ ala, biko ọwụ for nọ nso, all for our own children, because nwanne isi mmadụ na ihe na-atọ ụtọ, igwa ihe ọ na-atọ ka ya. Isi na a na-eme nsọ ala, you have to start it na bido nyenu. Ị gaghị apụta na akọrọ m nonsense. Anyị nwere Igbo heritage na ala Igbo ebe anyị na-eme nsọ ala. So ọ bụrụ na iwe onye nsọ ala Igbo, you must go there, you must prove it, you must show it, and you must abide by these rules and regulations.
All about ego nwanna anyị nwere millionaires na this nsọ ala Igbo. We have them quantum. Mana ihe nna agaghị eme ijesi mmadụ bịa weta ego nye okoko oru ejikwa rapụta mmadụ. Mba. That is why ọ na-eme anyị anyị slow back. Anyị slow back. Because ọnwụ na-eme ha otu ahụ. Ha ọwụkwa ikunye enwe mmiri bụ isiokwu napụta ya iko. Ikunye enwe mmiri abụghị okwu napụta enwe dị iko. Were dị ego aha nye ndị ahụ ka o doo ya na distribute unstable mind. Nye dị ego nye 5 million naira unstable mind. Agwa gị Destiny ịkpọzie na phone. Onye nna ya nọ ebe a ọ ga-agbara m osiarị. Enwere onye ga 10,000 naira only. Ma ga erụọrọ anyị foto nke ha na-akpọ ya. Ya sere anyị ihe osise. Titudo anya fụbeghị. Ya sere anyị ihe osise 10,000 naira only. Anya fụbeghị. O nwere ndị a na-enye eme, nwee ndị a na-enye ha anaghị eme. Mana nke a obodo obere ego imagine ọwụzie na-ewerezie million aba na million nwanne ọsọ agba aba na million ọsọ agba you got to go. So before you made that thing nwanne, any structured society must be disciplined. Without discipline enweghị ebe na-eje ụkanị ha work. That's why you will na-enwe ihe na-eme nwere isi because 90% of our people are not disciplined. So enweghị ihe na-akọ nwere isi like ya mesịa ya ndị ara ga-abịa mebie ya because onye nkịtị na ọ chọrọ ka ọ bụrụ ya asị onye nkịtị ọ maọbụrụ ọ chọrọ ka ọ wụrụ ya n'oko daizi ma ụgbọgụrụ na ka ọ wụrụ ya ka a na n'afọ ya anọ baa iri na Igbo. So ọ ga-ala ka ọ bụrụ ya onye kwụrụ ọtọ ebutuo ya sọmụ bụ eze ga-akwụ ọtọ n'ụwa. So that is it. Ọ bụrụ na ọ bụghị ya olesi memere nsọ ala nwanne asịghịkwa na onye ọbụla ga-eme nsọ ala. Ana m ekwu maka ndozi ọdịnala Igbo nwanne anyị nwa na onwe ya apebụ. Ọ bụrụ na anyị kọmpiti nsọ ala onweghị anyị na-agaghị emenwu onweghị anyị na-agaghị emenwu because ndị na-achị Nigeria ha erughị 1 million people mana Nigeria dị 200 something billion. Nigeria erughị 1 million mana ha nwa ji the whole country in ransom. Ama maka ha erukwe 27 wee na-akpụ 1 billion mana eme 1 billion ka ọ dịka mana ha ji the whole country in ransom. So ọ bụghị about population na ọ bụrụ maka population ndị Igbo ga na-achị na Nigeria. Ndị Igbo nwere higher 80% of Nigerian population Igbo. Ego ndị Igbo nwere ndị na-ewepụta ha ego kpọọ the whole Nigeria in 1 month. Mana ha na-ebe akwa na every election ha na-ebe akwa si egbuo anyị ata anyị egbuo anyị ebe nwe every time. So ọ bụghị maka ego ọ bụghị maka population ọ akọ na uche. Akọ na uche nya ka nji wee si unu ọwụ na anyị nwawo ndị nsọ ala Igbo nọ n'ala Igbo anyị hunt one of our children na ụmụaka mụrụ ọfụ we hunt for them. Ọwụ na anyị rụsịa disi ụlọ nsọ ala na the whole villages n'ala Igbo ama na oge ịta aka but at least ka anyị mara godị n'ọnya maka anyị bụ n'obi nwesie ihe na the whole village si na village wee tọrọ ụmụazị na village na-apụta hapụ ndị na city. Ndị a na city the rich man's wealth is in the city. So know how rich man can give you chances in the city. Tinubu egosigo the example. Tinubu shows you the example. The rich man's wealth is in the city. The city is owned by the rich. I nwere ego, I nwere akọ na uche. So ka ebe ị ga-esi wee bido na compete with this thing. Ịma ihe mere o ji wee wuru rich. Ịma ihe mere that man ji wee wuru rich. O nwere ihe ọ na-eme o ji wee wuru rich. Or just wuru rich. A rich man just don't be rich man because he's a rich man. There is something that makes him rich man. So ị gaghị anọkọta nnọọ na o nwere ụdị ihe anyị na-eme sometimes anyị anaghị ama the repercussion and the consequence of it. Everything ọbụla nwere repercussion because all cause and effect. Ọ mkpụrụ ịkụrụ ka ị na-ahụ. Ihe niile anyị na-eme today ihe anyị kụrụ na the past. Enwere ike nobody reminds us but now anyị na-remind gị na ihe ọbụla ịkụrụ taa akpa ya ka ị ga-emekwe harvest. Ọ mkpụrụ ịkụrụ ka ị ga-ahụ period. Onweghị nwanne nothing happens by surprise. Plane crash nwere ihe ka ọsụrụ ya. Ụgbọ mmiri nwere ihe ka ọsụrụ ya. Mmadụ ịnwụ anwụ nwere ihe ka ọsụrụ ya. Nothing happens by surprise. So ndị be anyị chere godi let them na ha jugodo oyi all this gudu rest a minute and breathe. Chegodo uche nọdụ anị sit down and think for your solution. Kedu ka ị ga-esi solve your chegodo uche. Nna amụkọ mgba since anyị bido wugharịba this thing since how many 1967 1957 check godi mgbe azịka emeku njọgwụ agịyiro nsi since aha gbawo till today
no single rest to think. Nwanne onye na-anaghị eche uche enwebeghị chance iche uche, enwekwana any accomplishment. Ị gaghị enwe any accomplishment. Ka anyị chere godin mara godi ihe anyị ga-eme. What ka ihe anyị ga-eme now? Anyị nwere problem now. Ka ihe anyị ga-eme? How do we solve this problem? You got onye a na-ekwu maka ya. Ka anyị bido godi na otu a jiri nwayọ mara ihe anyị ga-eme onwe anyị. Megodi nsọ ala anụ. Owughị mụnwa. Nobody. Nsọ ala for you. So ihe anyị na-eme bụ na we give you this guideline ị ga-eji wee mee. Ndị be anyị na-ajụ kedu ka ha ga-esi wee na-ekpe ekpere. But ekpere under what? Ị na-aga ọjị. Ịga ọjị bụ under what? Under what gị na-aga dị ọjị? Ị mana ịga ọjị wee system. Do you know? Ị mana iji ogu na ịga ọfọ wee system. Ị mana concept. Ị mana ịga mmụọ bụ concept. Iyi wu oath. Iyi wu mmiri. That is the worldly water, the earthly water. Iyi lake. Ọ bụ oath ka na-akpọ ya. That is inwe iyi to take oath. Mana iyi ụwa the sentence ahụ. That is watery ọkụka ga-esi ekwu iyi ụwa. That is the watery earth ka m na-agwa ya. Ịghọtara? So ọwụhụ ịga mmụọ is a concept. Ịghọtara? So now iju ogu na ọfọ is a concept, but within what ị ga-asị m na ị chọrọ ị na-agụ ịpụta n'ụtụ ị na-aga ọjị based on what? Ịpụta ị na-asị ijọ aka ji ọfọ ọ na-aga ọfọ based on what? Because mmadụ agaghị anọkọtasị ya na-aka ụka anyị na-aka based on what? Or Catholic or Assemblies of God of Grace of God or Cherubim and Seraphim or Shabbat. Ị ga-enwe n'ihe ị na-aka nọ. Ị gaghị anọkọta isi na-aka ụka ị na-aga ọfọ gịnị? Ị na-awa ọjị gịnị? Because you are totally out of the congregation, out completely. Because ịgwa ọjị is not in isolation. Ịwa ọjị is for ịgọ mmụọ, iju ogu na ọfọ, ịwa ọjị, then the fourth one wụ nsọ ala. Because ị gasị ha na this three things, the next one enweta nsọ ala. You got to, so onweghị mgbe ị ga-anọkọta nọ ị na-efegharị n'elu. That is why ndị mmadụ ga-asị anyị achọrọ m ịma ka esi akpe ekpere mgbe ya nkịta na ha masa dị ụdị okwu ahụ. Ihe mere na anaghị asa ya bụ na ọ baghị uru ị na-asa ya, because ike ihe ị ga-agba ya hapụ ya mgbe oge ruo i were dị akwụkwọ kpara ya n'aka o jizi aka ya wejiri ego eze ya ọnụ. Jos ị na-agara ọjị gịnị? Kwụba goda for now. Ihe esi iwu kwụba aka gị ọtọ, trust the God and do the right. Ịmara ihe dị mma mee, ịma ihe dị mma mere until we complete the instruction. You got to go. Ọwụzi mgbe ahụ ka ya agwazi gị ndị mbụ ihe wụ ndị mbụ, gwa gị ihe wụ ndị ọkpụ, gwa gị ihe wụ ndị egede, gwa gị ihe bụ eke, gwa gị ihe bụ orie, gwa gị ihe bụ afọ, gwa gị ihe bụ nkwọ. Practically, you got to go. Gwazie gị ihe bụ ikwu na ibe practically. Gwazie gị ihe bụ ezinụlọ practically na ihe wụzi ịbụ abụ. Ya na asị ịbụ abụ, ịma ndị esi eme na akpa ya ekpere na abụ ịbụ abụ. Then the next one is ikpe ire, which is ikpe ire. Then all these things was nke maka ọ dịziara ịbịazie na our heritage center or n'ụlọ nsọ ala anyị, whatever we call it. Then this thing will be teaching osu esi eme on the school. Anyị kụzisiere ndị mmadụ ha amara ya. So ozighị mgbe abazie na congregation ndị mmadụ no ibe na congregation mara ihe a na-eme. Ijekwe nna ya adịghị ịpụta n'ụtụtụ chọrọ ikpe ekpere ijizi akwụkwọ ịghọtago ị ga-amazi and ndị nwa na-agụzi ya ịmara go because ị go to the school mara na this thing bụ na nekwe ihe ị na-akụ because ya na-ekwu maka ya ka isi ebi ndụ your own life. Ọ bụghị jos ịpụta ị na-achọ ikpe ekpere gị nke ị na-ekpe ị na-awa ọjị gịnị ka ị na-awa ịgote ọjị Hausa ịtụwa kọ nonsense ịkọsị ya nonsense ịtụtụrụ taa. You must go under the program so that the program will work for you. You got that? So that is the game. So ndị mmadụ abụghị na aja ọsọ a na-akọ asị a na-agbafa a na-arụ agwụ. Gịnị bụ ịrụ agwụ? That is the question. Gịnị bụ ịrụ agwụ? Gịnị bụ ịrụ agwụ? Ọ ya bụ the problem. Gịnị bụkwa na agwụ at the first place? Mana distance wụsi ihe anyị kwesịrị ịma asị ndị Igbo mana ya amaghị ya. Apụtazi ofu onye si ya wụ dibịa ọsị a ga-arụrụ gị agwụ, a ga-emere gị iyi ụwa. Gịnị bụ iyi ụwa?
gịnị ka ọ bụ? Gịnị bụ arụsị? All these things will common thing mmadụ kwesịrị ịma. Nwanne wepụnụ distance from this ụka, wepụ ya from ụka, because ụka na-eme gị ọ dịghị ka arụsị onwere something nọ somewhere na-atụ mmadụ egwu na-egbusi ndị mmadụ. No, ihe a na-eche ịgwa gị bụ natural force which is in genwa na onwe gị as a human being is the leader of these forces. You got that? So if there is arụsị is a genwa. You got that? So ịma na asụsụ Igbo na-eme in 20 things at the same time. A ga-asịkwa gị ebe a ka arụsị, a ga-asịkwa gị ebe a kwa arụ isi. You got that? The source of everything, the head. You got that? So ọwụzi ngị nwa kwesịrị ịma ndị mmadụ ga-eche na-enwe automatic force nọ somewhere na-akụ na-egbusi ndị mmadụ asị arụsị na-eme nka, arụsị na-eme nka. Ọ bụghị otu a ka Igbo cosmology si wee dị. A na-asị iyi ụwa iyi ụwa iyi ụwa. Kedu ihe wụ isi iyi ụwa a na-ekwu maka ya? Kedu ihe iyi ụwa nwere to do with binding? Kedu ihe iyi ụwa nwere to do with binding, to bind a child? Baptism is to bind a child. To baptize a child is to bind a child. That is it. Period. Period. That's why na Igbo ndị na-eme iyi ụwa ụmụ nwaanyị na ụmụ nwoke. Ụmụ nwaanyị na-eme iyi ụwa na ancient Igbo land, because earth belongs to woman. So there is no how you will come from somewhere else. You start to bind the people here. No, you have to bind. By the man, you need to bind a child, not a man. You got that? So all those things, ihe ndị Bible kwesịrị ịma as ndị Igbo. Mana mgbe these teachings will come after ka anyị nwetagodara akwụkwọ nta na akara anyị very well, then all those things ga-abụzi na heritage center anyị ga-aga na-akụzizi ụmụ ihe anụ, with all those back it up with some other imagonu okwu dịgasị agha dị mma eji eche uche. Ọwụhụ jos apụta nnọọ na-akọ mmadụ na-akọtu asị a na-eme omenala. Nwanne, omume gị n'ala, the most important thing na this language ekwuru omenala is your character on earth. Kedu instructions of a character in a present to the people? Because these people live in illusionary life, live in isolation. Can you show me this? Omenala is okwu ga-ekwuru. Kedu ihe omume gị n'ala? Because nwanne, mgbe ị na-aga na school, ụlọ akwụkwọ, teacher nwere ihe ọ na-akụziri gị n'ụlọ akwụkwọ mgbe ị pere mpe. So ị gaghị apụtasị na eme omenala, enweghị automatic omenala, because it's about your character on earth. Ọdịnala is about ọdịyanala, to do the will of God here. Ọdịyanala, can you practically show me ọdịyanala ị na-eme? Can you practically show me omeme gị here? So onweghị pụta ka nzu n'ala ịgbụọ kaikai. Mmanya mean the blood, the energy mean the body, is about the body and spirit, period. Is a symbol. So onweghị weta kaikai ịnwụsịa kaikai na-egbu gị n'akụghị. Ịghọtara? Dịka gasị na-enwe ihe na-eme o nwere some secret court nọ somewhere, ndị omenala nonsense. Ndị omenala nwanne, ọ dị ya n'ala. Can you prove that ọ dị ya n'ala? Iburu ewu ije gbuo nwanne. Ewu is you are ewu. Your lower self is ewu. Your lower self is goat. That's why ị ga-afụ that goat ahụ a na-ese dịka mmadụ ahụ nwere ahụ nwere isi mpi ewu, enwere ofu aka n'elu nọda n'oche. That is you. Is goat. You lower self is goat. That is why eji wesị gị gbuo dị ewu. You got that? So gbuo dị ewu. So ihe a na-eme ewu ahụ a na-egbu, because olden days there was nothing to write about, so we use those practical culture to prove that thing anyị na-ekwu maka ya today. So always anyị nwa ka ọ dịara now to elevate these things ebe ọ bụ na life, because life is about growth. So ọ anyị nwa ka ọ dịziri ịgwazi those people their mind are ready to listen. Nekwe ewu a na-ekwu okwu because ị na-eribu ewu eri, ị na-eri na ewu na ị na-eribu ewu na. So onweghị ọwụ na ị na-eribu ewu eri, there is nothing special about killing it. Ọwụ na ị na-eribu ewu,
that means there is nothing special about what about ndị gbukwere na-ewu na-enwe ihe ha kwuru. So ọ dị ka ije na-adịta unu ewu ahụ gbusie ewu a nwere ihe ga-echenjiri, nothing will change. Mana ọ bụrụ na igbuo ewu nke nọ gị n'ime, things will change. If you kill your animal self, your life will change. Mana igbuo this practical good, nothing will ever change. Nothing. You got that? So that is what ihe a na-ekwu maka ebe ọ bụghị just were pidgin egbuo pidgin were nwa bebi arụ na factory. So ichere ndị mmụọ kedu ihe ndị mmụọ n'idiri imodisi nwa bebi ati na factory asịrị were biskit wee na-enye ndị mmụọ na-enye ya chingom. Enwere ihe ndị mmadụ na-eme na ha na-eme like this na-asị nwanne mpa ndị ọnụkọ n'ụlọ, nna ndị ọnụkọ n'ụlọ ihe a na-eme chingom na sweet chingom na sweet ndị mmụọ na-ata chingom. Ewo ndị isi ojii onye mere ụlọ ihe biko ka onye mere ụlọ destiny, who did this to you? Arụsị na-ata chingom na-aṅụ fanta mana fanta mmanya ndị ọgba nje na asa na aṅụ fanta maka ọ chara acha. Ha ama ha na ọkọlọ ka a na-ekwu maka ya, orange kọlọ ihu gị na ya ngwa gị bifọ. Ihunugo ka a na-enye arụsị koku, ihunugo ka eji koku chụ aja bifọ. No, mana a na-eji fanta chụ aja. Ihugo datin ngwa gị bifọ, ihugo na orange you see it. Gee na anya na ị ga-afụ na fanta ka ha ji achụ aja, because a chọrọ ịgwa ha something they can never understand the language of the higher man. They can never understand it. Fanta ka eji achụ aja, ka ihe mere eji fanta achụ aja, ọ dị kọlọ. Ọ kọlọ ka a na-agwa ya, they telling you about kọlọ. But mba, o ji ebe ahụ were ego goro fanta dosara were biskit wụ gịnị? Biskit wụ grain wụ fiber which is corn. So mgbe ọ bụla ifuru biskit they mean corn. Gịnị wụ corn? Ọka bụ ihe a na-akwụ ịkwọsịa ya yọọ ya ayọ, wepụta the soul which is eji eme akamụ ma akara. You got that? So mgbe ọ bụla ifuru biskit, what they mean there is ọka ka ịyọpụta the that nọ n'ime. That eji eme biskit wheat. All wheat ka a na-ekwu maka grain. So mgbe ọ bụla ifuru biskit, all wheat ka a na-ekwu maka wheat which is ha enweghị corn, ha enweghị ọka. You got that? So ihe a na-ekwu maka ya wụ ọka kedu ihe ị na-eme ịba ihe na mmiri ọrịa ikpe ire ọrịa ha anaghị ahụ ikpe ire ahụ ọgbawa. Ịghọtago? Ọgbawa okpeka ahụ denu iwepụta ya kwụwa ya ịkwọsịa ya iwepụta the soul ahụ bụzi aka mụ ahụ ị ga-ewezi wee mee na-aṅụ ya aṅụ. The same thing with beans. So all those things ị ga-achụ aja ahụ, these people cannot, ha enweghị ike, because ị na-agba ha maka nsọ ala to elevate their mind, they will not. You got that? Na-agba ha na dia symbol, they are telling you about symbol, but practically ihe anyị chọrọ ka practically we don't care about be igburu ewu ma egbu ewu, ndị mmadụ na-egbubu na-eri. So but ya na-ekwu how will this thing benefit you as a human being? What about igburu ewu ma igburu ọkụkọ? Nobody cares ma igburu ewu. It's feel like ekiri ewu 200, nobody cares. Enwere onye ji ego ya egbu ewu? Mba. Mana ihe a na-ekwu bụ as long as our own duty is to educate our own people, then we must let you know that na ewu a na-ekwu maka ya your own ewu, because onye ọbụla nọ n'ụwa nwere the same animal self inside him. Ma agụụ ma ewuo ma akpịo ma ọchịcha is your behavior ka a na-ekwu maka. It's about behavior. So cut this behavior. Ewu nkịta na-agba ụja, ewu si na ya ihe nkịta fụrụ na-agba ụja ya fụgide na-esi. Why o ji na-esi? Ịma ha na ndị Igbo si na ekwube anụ ga-egburu nwata, mgburu okenye. Ndị Igbo si ga-ekwu afọ ekwu gị gburu okenye. Why ewu ga-eji afụ something ọgba nkịtị? Why? Nkịta fụrụ something. Nkịta ịma na ihe nkịta na-agba ụja na nkịta fụ ihe n'abalị ọ na-agba ụja. Ewu fụ ya ọgba nkịtị. Mana ndị Igbo si gị afọ ekwu gburu okenye. Then gbuo dị ewu na because onwere uru ọbara. Onweghị uru ọbara. Mmadụ ga-afụ ihe ọjọọ ọgba nkịtị. You got that? So that is ihe anyị na-ekwu maka ọwụ ọjọọ. Anyị ajọọ hụpụta nwanne ihe anyị pụtara transformation. Anyị nwa ihe anyị bịara to transform the society. Ọwụ just to continue the continuity.
is to transform the society based on what we have. Ọ bụ ihe anyị nwere ka anyị ga-enye. So the transformation is based on what we have. Simple. Nwere ihe ọzọ. So onye ọbụla nwere ihe ọbụla ọ na-ekwu n'ụwa anya kwụsịrị ike, mana the end will justify. And the onye nkịtị must live by faith. Which faith will you live on? That's why they go to chaba. Because the just shall live by faith. And the way one, either you gonna Christianity or you gonna Judaism or you gonna Islam, one quote me right. Because you need it as onye nkịtị. The just shall live by faith. Period. That is absolute truth. Absolute truth. So in nwere faith. Faith nke onye ka ị ga-ejizi. Nke onye ka ị ga-eji. Nke onye. That is why you see them. If you like, isikwa na asị, keep on keeping on, you will see ihe na agwa. The result will be clear on your ear, on your eyes, 24 hours. Yes. Ọ nwatakịrị, jee chọọ nwatakịrị na-asụ Hausa, kpọta ya dịsa ya ebe a. Kpọọ nwatakịrị na-asụ Igbo, kpọọ nwatakịrị na-asụ Yoruba, dosa ha ịtọ. Then nke ha na-asụ Igbo sụọrọ ya Yoruba, ma ọ ga-anụ ya, ọ gaghị anụ ya. Nke ha na-asụ Yoruba sụọrọ ya Igbo, ọ gaghị anụ ya. Nke ha na-asụ Hausa sụọrọ ya Yoruba, ọ gaghị anụ ya. This is simple. Ọwụ na ị were nsọ ala ndị a na-akọ ihe ha na-akọ, ị gaghị aghọta ihe ha na-akọ. Ị gaghị aghọta ihe ha na-akọ. Mana as long as na ọwụ Yoruba nọ gị n'isi, nwanne asụ ha Yoruba, you will run there. Life, as long as na religion, foreign religion nọ gị n'isi, nwanne ihe ọ sọrọ gị saa ezi ahụ, ọ ga-agbachi ya kwada play. Obere ihe mee ya, ị ga-ahụ onye si ya wee ndozi ọdịnala. Obere ihe mee ya ụta the next na-esi ya, ọ sị na God is great. Yes. Ọ na-akwa asị na God is great na no because of na Chukwu or Chineke the great. No. God o mean bụ nke ndị bekee. Nke ndị bekee. Ọ na-arọ nrọ n'abalị. O nwere ka o si nwee danger. Ọ na-akwa akpọ nna ya. Ọ na-akwa akpọ nsọ ala. Ọ na-akwa akpọ Amadioha. Ihe na-abịa n'isi bụ Jesus. Ọ ma no program because your spirit recognize Jesus. That is why, because ị na-arahụ ụra, all your spirit bụ ihe na-move. So mgbe ị ga-eji ama na ihe na bụ eziokwu, ịnọdụ na nrọ, something mee gị na nrọ, who did you call upon? That is how you know the program running inside you. Onye kpọrọ na nrọ bụ onye kpọrọ ife. Ọ na nrọ bụ onye ihe na-show the program running inside you. Ọ na nrọ ka ị ga-esi ama the kind program. So because the spirit recognize letter. So that J-U-S gosi ogini. Amazi ma akpọ that na not in n'isi, so amazi ma spell ya. J-E-S-U-S. That letter, the spirit eburugo ya, save way na the boss. You got to go as a savior. Because I gwara gị no savior. Ọ ihe gwara the spirit mgbe a na-enye gị the information as a savior. So ịrọbazie nrọ, o nwere some coincidence na nrọ, all that letter ka the spirit ma, because all your spirit recognize as a savior. But Jesus. And ikpọ ha dị Jesus ahụ ozugbo, the spirit ara ya atịa, ichekwa ma ọ nwere ihe savior na-eme gị. Ịma ha not just program running under program, simple. It's just program running, onwe ha savior, onwe ihe o save rugide, all just program running, simple. Now, ọwụ na anyị reformat the system, mgbe ọ bụ na enwekwe coincidence, you will go back there. Na gwa nke eziokwu. Without us reformatting it, nwanne ị ga-agachiga that place. Nwere ike many of us na witness cha this thing, mana ha agaghị ekwu n'ime ha. Most of us inside them, ụjọ ka na-atụkwa ha. Nke Jizọs ha na-ekwu okwu nwanne. What of ọkwa na Jizọs ahụ eziokwu na o nwere ike mmadụ bịa mechaa ihe a na nwụzie na ejezi ọkụ mmụọ ka ihe a emekwana ihe. You got that? So that is the game. Mana ihe na-achọ ịgba ndị be anyị bụ nwanne, ma na-eje ọkụ mmụọ ma anaghị eje ọkụ mmụọ. Ọ Jizọs bụ onye nwere ike ime ike ije ọkụ mmụọ. Ọ Jizọs. So ọgwụgwọ na ị chọrọ ije n'igwe, ọkwa nna gị nwụrụ anwụ, nna gị nwụrụ anwụ. Ọgwụgwọ na ha anaghị eme ihe ọma, na ha na-eme ihe ọjọọ, nsogbu adị. Ewekwe gị na enwere ha na-akpọ ala Igbo, na ọ sị na ọ dị nsọ. Na ọwụ na ime nsọ ala
ibie ndụ because a sị na ajọ mmadụ ajọ mmụọ. Ọwụ na anabata gị n'ụwa a ga-anabata gị na eze. Simple. Ma ọgwa na ajụ gị n'ụwa a sị na ihe ọ bụla ekechiri n'ụwa ekechighị gị na mmụọ. Ihe ọ bụla ekechiri na mmụọ ekechighị gị n'ife. Kwa ihe kwuru. Ihe ọ bụla atọgatara ebe atọgata gị na mmụọ. So ọwụ na atọghị gị here, nwanne atọghị gị na mmụọ. If you want to know the unseen, you must know the seen. Ị mara ihe a na-afụ anya, then you will know how ihe a na-afụ anya si behave. Simple. So ọ bụ na ime nsọ ala Igbo, mara na Amadioha na-ekwu okwu ya ọkwa the St. George man, ọkwa anya ga-ajụ ọjị gị. Ị mara na Chukwu a na-ekwu okwu ya nyanwa mee creation ị na-eku ume as you breathe n'Chukwu. Mara Chineke a na-ekwu okwu ya nyanwa maka okike na-create anything about creation. Ịghọtago n'ọrụ Chineke chi na eke n'onye nwere creation. Onye ọbụla nwere aka ọrụ nke ya. Ịghọtago ịma na ekwensu mgbe ọbụla i mere ihe ọjọọ ekwensu will come after you. Ịma na agwụ bisexual na nwoke na nwaanyị because that place ọ nọwụ ọ na-ekili na ebe a na-ewego ebe a. Ịghọtago asị na agwụ na-akpa ya bụ na ihe ọbụla bụ agwụ ọ na-eme ọ dị spiral ọgbaraja aka nye ọgbaraja aka. Ịghọtago all old and new, past and the future. Ịghọtara? So all those things we nwere ike ịma na njọkụ bụ nyanwa ji ọkụ. Ịghọtago the child of ife ji ọkụ which is the light bearer. Ịghọtara? So all those things simple thing ị kwesịrị ịma as human being, and these things all of them is invisible which exist only in your mind. That is why onye ara na-aghọ ara ọ naghị aghọ ara na body, ọ na-aghọ ara na mind. Man is mad in the mind, not in the ọbụghị na body. Onye ara na-eri nri na dustbin enwe ihe na-eme. Onye ara na-eri nri na dustbin enwe ihe mere ya. No. So the problem is mental. So if there is God, it's based on mental. So every suffering on earth based on mental. Only your mind will stay alive, not the body. So ọkụ mmụọ ị na-ekwu okwu ya onweghị one physical man nwere ike isi from Jerusalem maọbụ Europe bịaba save gị not to go to hellfire, not to go to heaven. No, it's only your omume gị, is your character. Kwe ha na-ekwu ọbịakwana again. Only your character will save you from those things whether you believe or not. Ma ihe na-agwa gị bụ the only thing that can make you not to go or go, because ị nwere ike ụjọ na-atụ gị ị maha ma ị nwụọ ọ ị ga-eje ọkụ mmụọ ga-eje n'igwe. Mana mmụọ na onwe my own m nwere ike ịgwa gị bụ na ma ị ga-eje ọkụ mmụọ mee n'igwe Jesus Christ will not decide. Only your character will decide. Not Jesus, not Virgin Maria, not even God. Only your character will decide ma ị ga-eje dị ọkụ mmụọ ma ị ga-eje dị n'igwe. Period. So ọwụzi unu maka ọ dịara ọwụzi gụwa ka ọ dịara ma ị chọkwa anụ because mgbe unu na-ege okwu dịsi Mike Ejeagha na-ekwu maka ndị nsọ ala nna nna anyị ha wee ka nka nsọ n'oyibo ka anyị butuo ya ebutuo means holiness, to live a decent life, live a holy life. Ọ dị possible live a holy life abụghị na mmadụ ma ga aka ntị gbasi ya nkịtị mba, because Jizọs gara na ụlọ ụka kurisie ndị na-azụ ahịa n'ụlọ ụka kụwasịa ihe niile. Peter were mma gbapụ mmadụ ntị, amapụrụ John the Baptist n'isi bepụ isie bupụrụ isie. Ịghọtago? So ọwụhụ because of na-ekwu holy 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 ọrụzie na nwanne ha onwe ya bụ holy war. Ịghọtago? Because ndị mmadụ nwere ike na-anụ nsọ ala echekwa ma ọ bụ ndị mmadụ cherezie ka a na-ati gị ihe, ọ bụghị eziokwu. Mana at least ị ga-enwe principle of life, ị ga-enwe omume, your character, omume gị n'ala, you must have it. Ọ ha na-ekwu maka so ịnụ nsọ ala mara na na-ekwu maka program to run in your system as a human being. You got that? That is it. And ihe mekwe na anyị ji na-ewepụta ya n'oyibo na-ewepụta ya n'igbo bụ na ka those people know around us nwanne the fastest atom nyanwa na-eme occupy all the whole places not around him. Nyanwa na-generate the fastest vortex. The fastest atom generate the fastest vortex. Ọwụ na anyị nwawụrụ the first people wepụtara program as ndị ojii na the whole world. Anyị ga-eme absorb the whole black community around us, all of them. Kwere na m gwara gị, kwere na m gwara gị, because most of ndị ojii na-achọ ya to hang on. They have ike agwụgwọ ha, ike agwụgwọ ha.
ha na-achọ ebe ha ga-hang on. Ọ bụrụ na anyị wụ ndị Igbo, then we should prove. Kwa isi na anyị wụ ndị mbụ, anyị si na anyị wụ elderly brother, you must prove the elderly brother. If you cannot show ke ihe i gosiri iwu na iwu elder, isi iwu elder, gosiri ihe gosiri na iwu elder, na what makes you elder, show it. Ndị Igbo, we are the first, we are n'enu ọnụ na mgbịrịgba ọnụ, ekwe m n'otu Chukwu na mgbịrịgba ọnụ. Mba, inwe anwa kwurukwe ndị Igbo aha bịa ebe nnọ, nwanne gị were aka na-aba n'anya pịa. Because iwuru onye gboo, you must show why iji were onye gboo. Nwanne elderly brother, ihe ọ na-emere egosi the elderly brother, show the kindness. Show the kindness gosi na iwe elderly brother. You cannot provide anything for yourself, not talk less of your people around you. Ndị Africa na-ata ahụhụ, ndị isi ojii na-ata ahụhụ. Now anyị na-work on as ndị nsọ ala Igbo ka anyị wepụta ha n'aka ndị iro ha, quote unquote, because mụ na onwe m ekwe m na ahụ ndị iro, mana ha nwere onwe ha kwe na ndị ahụ ndị iro, nsogbu adị. But you cannot run away from them. At least ka ọ rụzie na anyị na-egosi only technology from West, at least our own mind we have it ourselves. At least ya rụzie na buying and selling ka anyị na-eme with nwa bekee, mana ozi nke they control your mind, they control your economy, they control your education, they control your life you live. Na nwanne ị ka na-enwe ọnụ okwu as a human being, ị ka nwee ọnụ okwu, ihe na ọ na-emekwa anyị na sometimes nwanne, sometimes sef anaghị m enwe nwa ọnụ ikwu okwu na public. A plane mere crash, nwa bekee na-agbagharị na-achọ ihe ha ga-eme to reduce death in aeroplane. Anyị nwa na onwe anyị na-atụ toothpick, we import toothpick from China. So when they discuss something important in the world, anaghị akaụntụ ndị ojii, anaghị akaụntụ anyị, because enweghị ebe. China foro ntutu taa, there is no how my own people will be thinking with the Western ideology. Kama ka ha wụrụ ndị iberibe, call us onye iberibe, but our own ideology. Call us bụ anyị ndị iberibe, but anyị wụ Chinese. But ndị ojii, no, they are the proud. But proud niile dị useless proud. Nwere isi. Your proudness can able end. Black life matter, black life matter. Can you prove why black life matter? Prove it that black life matter. No proof. Ọ bụrụ na anyị na-eme nsọ ala, black life matter. Yes, because anyị nọ na nke anyị, we are on our own, because black life matter, whether good or bad. Nwanne, nsọ ala can never be the worst, because the worst is already in Igbo land. We have the worst already. Anyị nwere the worst. So ihe a na-ekwu maka ya bụ the most decent way of living life, so it can never be the worst. So because the worst is already there. You got that? But the shame anyị na-enwe today, because we worship somebody who look different like us. That is a shame. Ọ bụ a shame. Ọ bụ a shame, because ndị mmadụ amaghị na religion is not what you think. Religion is a program for your mind, because it's spirit. They deal with the spirit. The spirit means spiral. The mind that works inside you. Onye ọka ha code as spirit. Nwere ihe na-akpọ spirit. All the mind inside you, they code as a spirit. So that's why I had to explain religion with spiritual science. So do you see? No science ka ha na-eme, mana ha agwaghị ha sị na religion is different from science. But these people are doing science, spiritual science, the mind science. All you ha na-agwa maka ya. That means a program. Today na ndị be anyị na-abazi na-ebe si nke nwa. At the end of the day, ka ihe mere gị onye nkịtị, ihe mere gị onye nkịtị bụ na you don't have a program on your own. Because one, there is electronics everywhere. If you like, you go to Canada and study.
ịgụsị akwụkwọ na Canada, then you can be able to build anything. If you like, you go to Harvard School and study. But ọnwụ na ị nwere program na run n'ime gị, ebe a nke ị ga-ama ife isi na-asị ihe chi enweghị na-ekwu na dị onye Naijiria ka ọ gaa na Canada gụọ akwụkwọ, ọ gaghị abatazi, he will not come. Ịdị onye Chinese ka ọ gaa na Central Canada gụọ akwụkwọ, ọgụsịa dị akwụkwọ bata. Ịghọtago? Ọgụsịa dị akwụkwọ, ọ nachi ya to China, establish ye that na ọ mụtara from Canada na China, then elevate China. Because why? The program, because inside the program gwara ya the danger of that place, and even ịgụsịa that thing na-agụ nọdị there, at the end of the day, the whole benefit, you will still be a foreigner. So ka mmadụ ịgụsịrị the thing bata here, ị gaghị ahụzi a foreigner. You got it? So all these things dị n'ime akwụkwọ ahụ China ji, ọ dị n'ime akwụkwọ nwa bekee ji. Yes, because ụnụ amaghị ebe ọ dị na ihe a na-agwa gị dị n'ime Bible, n'ime ka ọ dị. Ma agaghị agụrụ ndawa nke a na-agụrụ n'ụwa nke ọzọ. Na akwụkwọ Buddha, Hindu, Buddha, ọ dị n'ime Buddha. Chinese man gasị ọbata. Mana ịdị onye Afrịka ka ọ gaa school na West, ọ gasị that place, ọ chọọ the best ọrụ, goro ụlọ 1 million, goro moto 2 million, na-arụ na NASA. Igbo man working in NASA. Yes. Mana program ndị anyị bụ nwa bekee program, ka ihe ọ ga-eji bata, ọ na-abata ime gịnị? Ebe ọ bụ na ihe na-arụ n'ime egwu ya na Jizọs bụ onye ọcha. That means ọ gasị na country onye ọcha na, that means I'm blessed now because I'm a Christian. That's why I'm a scientist. Because I worship Jesus. You worship your ancestors. What did you have? What you have? I say, what did your ancestors did for you? Christ give me everything. Jesus Christ is great. Yes, he can prove it. Can you prove it your ancestors is great? You will keep proving it. No. But only program with this child in nwata na nwata, ọ ga-asị gị na his ancestors is great. But to this man, ihe na-arọ n'ime ewu, Jesus Christ is great. So this is common sense. Yeah, common sense. That's why onye ọbụla na-agụ nso hapụ ndị politician, all their children na-agụ akwụkwọ na West, they will not come back. Nke batara abata ga-eji ofu ụkwụkwụrụ. Ndị niile unu fụrụ na Senate House, ha jicha English passport and American passport. All these people in Senate, all these young people in Senate and House of Rep na Nigeria, ha niile ji English passport and American passport and Canada passport. Go and verify. You got to go and verify. Ha niile, all of them. Ha ji ofu ụkwụkwụrụ, onwe ka o si wee mee ozugbo na America or na England. So ihe na-agụ gị nwanne absolute truth. Ọnwụ na anyị mee nsọ ala a na-egbu ọkwa ha nke ndị a na-egbu ọkụ na-ata ọjị na-ata anụ na ya karịgo ụdị ha. Nke ahụ nke a na-ekwu ịga ịbata na nwanne gaa na heritage center anyị nke efu ihe ha na-ekwu ịbata dị anya edogodi gị ha pụcha na anyị ka na Genesis. Time will come, you will see the respect and the orderly. Don't worry, anaghị eje otu ama nke anyị. Ịghọtago? So o nwere mgbe ọ ga-eme oruo things agaghị adịzi ụtọ. Ihe anyị na-apad na instructions for our child will be best upon the best. Because now ị gaghị afụcha ihe na-eme n'ụwa today ije were the minimum na-enye ụmụazị gị. No, ị kwesịrị ịgwa ụmụazị gị the best of the best. Ị kwesịrị ịgwa how important the land is. Ịghọtago? Ị ga-agwakwana ya na ọnwụ na ome ihe dị otu a, ihe dị otu a ga-eme, nyekwana ya evidence according to ndị o mere eme. Yes, ị ga-enye ya evidence na ime akwụkwọ ahụ, and mgbe o tokwa enu, he must come across that kind thing or refer ya to the akwụkwọ gụrụ mbọ 5 years. Ndị isi na-asị nwere nọvụrụ ịbịa ma ego mgbe ị pere mpe, mgbe anyị na-aga ọkpa akụ eri ma akụpụ ụlọ kọsnọgịrị akụpụ ụzọ. Ịghọtago? Ma ọ bụ this bottled leopard or those things fall apart or whatever. Enwe mgbe ị ga-eme once in your lifetime ofu ihe mee gị or remind gị those things. Even ihe akwụkwọ program, but at least or remind gị something. Imagine na ọwụzie na enwere programs ị nwere inside your brain, all this kind thing mezie. Ị kwesịrị isi na ịghọtara nwanne ụzụ na-amaghị akpụ egbe, ụzụ na-amaghị akpụ ogele na egbe anyị n'ọdụ. Nene Chinese
nene nwa bekee, nene ndị na-eti isi ana, odoge anya na you can never live without nsọala. Nwanne ọ bụrụ na ị maghị eme atụba bụrụ movie actor. Ọ bụrụ na ị maghị eme bụrụzie actor inside the movie. Ọ bụrụ na ị maghị eme nwanne wụrụ actor inside the movie, period. You must protect this interest because interest a dị anyị ezigbo mkpa. Ọ dị anyị ezigbote mkpa. Ọ bụrụ na anyị nwekwa another generation that worship white man, anyị abago na akụkọ. Anyị ka na first generation of worshiping white people. Look at the condition I know. Anyị nwezie second generation na worship ndị ọcha. Anyị abago na akụkọ completely. Complete ka na agwa gị. Awụ na anyị nwee next generation na worship nwa bekee. Ntipịa, complete ntipịa. That is enwezighị mmekwatara isi. So ọ dị mma na aka anyị ji n'oge chọwa ewu ojii before chi ejie ka anyị ji kịta anụ na chenji ya. Onye amaghị eme nsọ ala bụrụ actor. Ịghọtago? Bụrụ actor. Ịpụta na public asị gị kwuo okwu si chere egodi. Ndị mmadụ na-asị na ala Jizọs asị isi ya ka anyị kene egodi ndị mbụ. Ọ sị ya wụ na western world ndụ ebe a na m asị ha ka anyị kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị egede. Ha jụwa m ndị bụ ndị mbụ. Nsi at the beginner. Of course, in the beginning, there was the spirit harboring darkness. Kedu ihe wụ the darkness iyi? Ka anyị kene ego dị iyi. Ọsị m kedu kwene nke wụ ndị ọkpụ. Nsi akwụnsị na the spirit na heaven above this water nọ ebe ahụ. Ndị ọkpụ ọkwa ise. Nsi a ise ọkwa gwara aka ise. Ọsị m ntị oke. Ọsị nke kwene m ndị egede. Nsi a ndị egede nsi. Nsi o mgbe ahụ ise pụtaziri na gịnị mere? Ọsị ya God created heaven and earth. Nsi Amadi and Ọha. The heaven and the earth, Amadi and Ọha. Finish. Ndị ọkpụ ndị mbụ na ndị egede. Ka ihe ọzọ ị chọrọ ịnụ. Ịghọta? Anyị nwe anaghị ekene one man somewhere na Jesus Christ. No, we greet the nature that creates the life itself. Ndị anyị na-ekene bụ ndị kere ụwa, not one man never existed. No. So now you win them by argument. Ị chọrọ ka nsụ oyibo amaghị m asụ oyibo. Nsị na amaghị m asụ oyibo. Ọ bụrụ na ị chọrọ ka m kwuo okwu ebe isi m ebe a pụọ. But ị chọrọ ka m kwuo okwu ebe a, you must respect what I say. Ịghọtaghị ya akọwara m gị. Nkenesia ya sị m ga nkenekwe ege kene orie kene afọ kene nkwọ ọ jụọ m ihe ọnwụ. Nsị akwa ị na-aṅụ mmiri. Ekenere m mmiri. Ọkwa ị na-eku ume. Ekenere m ikuku. Ọkwa unu na-enwe ọkụ unu ji esi nri. Ekenere m ọkụ. Ọkwa ịzụtara okwu na anị. Ekenere m anị. Kedu ihe ọzọ ị chọrọ? Ịghọtago? Nkenekwa ikwu na ibe. Ọ jụọ m ihe bụ ikwu na ibe. Ntị ya ikwu bụ sọsụ. Ibe bụ ọwụ ikwu na nne. Dị ebe unu bi na ikwu nne gị. Ịghọtago? Ọ bụ isi ya nwoke na nwaanyị. Ịghọta? Just wee ụta common thing. Anyị kene nwoke na nwaanyị period. Ọkwụ ụmụ nwoke na ebe a, ọkwụ ụmụ nwaanyị na ebe a. Ekene m ha na-abụ. Ntịkwa ya anyị kenekwa ya ezinụlọ. Ọchịkwa m nke ngwakwa ihe bụ ezinụlọ. Kedu ekene karịrị nke a? Njeje sụbara ha bekee ebe a. Ọwụ n'ime nta na akara ka ị ga-afụziri ikene ikwu na ibe. I wee kwụzie n'ihe ị ga-ekwu gbasara ikwu na ibe. Ndị Igbo nwere ihe na-akpọ ịsa n'ọnụ. O nwere ndị Igbo na-akpọ mgbe ndị ochie ịsa n'ọnụ. Ịghọtago? Mmadụ asị na ndị mmadụ mechara confuse wezie na mmadụ zuo ochie ọsa n'ọnụ. Ịsa n'ọnụ bụ openly, open confession. Ọ bụ ihe ọ bụ. Ọ bụ ikene ikwu na ibe. Ikene ikwu na ibe bụ openly confession. Na if you come to public and confess. Ịghọtago? Mgbe a na-asị mmadụ mee ihe ọjọọ, o nwere ike ahụ ya bịa oche na ya ga-anwụ. Ọ sị na ọkwa nyenwa mere nke a, ọkwa nyenwa mere nke a, ọkwa ha nke ndị ụka. Anyị na-ekwu absolute na-eme n'ala Igbo mgbe gboo. Ịghọtara? So all these things normal thing a na-emebu eme. Ịbụ abụ ndị Igbo na-abụbụ abụ, ndị Igbo na-ekwebe ukwe, ịbụ abụ ndị Igbo na-eme. Ịghọtara? Ndị Igbo na-ekpebe iri, ndị Igbo na-ekpe ekpere. Ekpere bụ ikpe iri to bring your case. Ndị Igbo na-emebu ya eme. So all those things ndị a na-ekwuzi today ọ dịka agasị na enwere something dị new. No. Nwanne ị na-eme n'afa nna
ana m asị eke orie afọ nkwụ enidịghị m ime aka otu a ekene eme eke kene orie kene afọ kene nkwụ kedu ihe ọzọ ị chọrọ kwa ndị Igbo na-eme a na-ekwe aka eke orie afọ akụchi ọkwa kedu ihe ọzọ ị chọrọ you got that? So all these things bụ ihe mmadụ kwesịrị ịmara asị onye Igbo bụrụ onye Igbo na-eme Igbo na-ata Igbo na-eri Igbo abịa n'ikpe ekpere na-akọ anyị akọgide ihe niile a kọrọ 3 hours na ịjụọ ha enweghị ike inye gị narration nwere ike ịkọwanwuru gị one single thing ha kwuru na 3 hours ha agaghị akọwanwuru kedu ihe ha kwuru na 3 hours na ekpere gị nke ekpere nothing, absolutely nothing. That's why enweghị any reaction after the thing, nothing. Enweghị nothing. Ifuru mmiri fụ ikuku fụ ọkụ i neglect ya ịkọ ihe na ana opuo mmiri na-eri ịkọrọ ya akụ opuo i neglect ya anyanwụ na-acha n'ụtụtụ mee mmiri na-epuo i neglect ya anwụ na-aga n'abalị anwụ ahụ bụ na eche uche i neglect ya ịkpọwazie invisible man somewhere in a room or in Israel to come and save you. Ndị mmadụ dara iberibe mana ndị mmadụ dara iberibe ịgwa ha na anyanwụ dị dị venerate this anyanwụ ọ sị gị mba no idol worship ọ sị gị God mana i watch the Jesus Christ ịfụ na o nwere symbol of sun n'isi ọ fụghị symbol of anyanwụ ahụ nọ n'isi na this man represent sun no anyanwụ ka a na-ekwu maka ya you don't believe it mana Jesus Christ is God but anyanwụ is not God. ịghọtago mana ọ sị gị na son of God ha kpọrọ ya son of God mba he is not God ọwụ son of God one man he will come back and rescue them from the bondage. Ụmụ ibe unu esozi na ha emeda nonsense biko anyị ewu ndị nsọ ala ịghọtago anyị ewu ndị nsọ ala anyị nwere ka anyị si ebi ndụ nke anyị wụ nsọ ala onye ọbụla bụ onye nsọ ala biko ị gaa na Facebook everyday ị kwesịrị itinye nsọ ala na Facebook your own Facebook tinye ya there until these people understand ihe anyị na-eme mgbe ọbụla even ọ bụrụ na ịmaghị ihe ị ga-ekwu gaa na Facebook sị anyị ewu ndị nsọ ala must stay nsọ ala is the best nsọ ala na-edegasị ibe ọbụla ị cross ọsọ ya bụ nọ na Instagram nsọ ala ịghọtago so that ka ndị mmadụ mara ihe ị na-eme ọkwa ndị mmadụ ị ga-ekwugide ndị mmadụ ajụbazie dịbazie curious gịnị were nsọ ala gịnị were nsọ ala ịghọtara ịpụtagodo a na-ekwu okwu isi nkenegodi ndị nsọ ala ịghọtara because these people achọghọ ka enwee any good thing ga-esi na from your people apụta. Nobody want good thing from African man, not even black man. Nobody want it. So ọnwụ na ngịwa na onwe gị anaghị enye aka to promote ezigbo ihe gị. The only good thing nwere ike ịpụta from ndị ojii wụ this nsọ ala. Only good thing nwere ike ịpụta from ndị ojii wụ nsọ ala because every other thing is already existing. O nwere ike itekizi anyị 100 years to come to ime ihe gbasara science and technology. Yes, to overcome this nwa bekee on the China. To overcome China nwere ike take 100 years because yes, you are coming, they are climbing. Ka ị na-abịa ha narị. So kedu the best way ị ga-ebidogodi somewhere na you must start. Ibidobeghị ebido. So nsọ ala wụgo the beginning. Wee bidozie wee gbawazie ọsọ wee jebezie n'ebe ị na-ejere. Ị ga-enwegodi foundation, nwegodi base. Ha mana the best thing nwere ike happen to a black mind in this life was a program of mind. They know. The best thing nwere ike happen to a black mind to have a program on his mind because ịnapụgo onye ahụ ụra. Ịnapụgo nwa bekee ụra ma ime datin unu mee nsọ ala unu anapụgo nwa bekee respect ọnọ ịnapụgo ya ọnọ unu amaghị how danger that is. Yes, Amadioha will become worldwide God recognize. Abịama will become worldwide God recognize. Chukwu will be recognized. Even ndị Zimbabwe na-amaghị akpọ Chukwu nwere ike kpọọ Chukwu aja Chukwu ịza nzewa adịghị ya kpọwa nke ọbụla sọrọ ya ọ Chineke ya kpọwa Chineke. Ị ga-ahụzi na in Zimbabwe
ha mepezie nsọ ala na Zimbabwe, nwee ebe nsọ ala, tinyezie Amadioha, tinye Chukwu, tinye Chineke na Zimbabwe. Ịgazie Zimbabwe fụzie ebe a na-akpọzi Abịama, na-akpọzikwa Amadioha, na-akpọzi Chukwu na Chineke. All the whole glory go to your ancestors. Then ancestors will bless us. Yes, because onweghị onye akpụrụ Chukwu nọ n'ọbụfụ. Yes, obi dị ha mma. Ihe ọkụkọ na-ekpuchi ụmụ ya na-akpa. Ọnwụ na ọkụkọ reject ya nne ya, mmiri zoo, mmiri ama ya, oyi aba ya afọ, ọkụkọ ha nwụọ. Yes na. Mana ọkụkọ aha reject ya nne ya, mmiri zobe, nne ya ekpuchie ya, oyi agaghị atụ ya, ọgbụmọkwa na-ekpo ya. That is pure life nwanne. Ọkụkọ na nke anyị nọ kịta nwanne ihe anyị dị abụrụ ndụ. Ihe anụ anyị dị ọnwụ na ibe na ntụ na nwanne chịrị ụdọ because enweghịzi ihe ruoro gị. Ị nwere ike ichere because nwanne ịmara sometimes ọnwụ na ị chọrọ ịghọta ihe na-ekwu na ka mgbarụ na obere akpa. Ọnwụ na ị nọ dị na ime nga nnụnụ amụ na keji che n'ife febe arụ. Nnụnụ amụ na keji che n'ife febe arụ. Ihe niile anyị na-eme today all confused. We are confused. Anyị dị confusion. Oh, because of anyị na Nigeria. Anyị dị frustrated because na Nigeria. Without esighi nri n'ọkụ, nri ahụ enweghị ike ighe eghe. So don't see your condition as a stress. Fụ ya na a na-esi nri n'ọkụ ka ndị wee ghee. So nke nwa na nwe God dịziara, you know what to do. Kedu ihe mere nsọ ala ji wee pụta during the time of Nigeria is boiling? Why? Ihe ga-ajụ onwe. But the river, enwere ndị ga-aga, the river will go the other side, the other river will go the other side, the other river will go the other side. So the mmiri ga-abịa kewasị onwe gasịa different area. So nwere mmiri nke ya aga n'ala eze, nwee mmiri nke ya aga n'ala ndị ọjọọ, nwee mmiri nke ya aga, mmiri ga-aga ebe dị iche iche. Ịghọtago? So mmiri etiwago n'oreji, o tiwala, dị nọ na-agazi ebe dị iche iche. So ọ bụzi ebe mmiri nke gị butere gị, ebe nke ga-amasị ma ọ bụzi na Garden of Eden ka ọ bụzi Garden of Eden. So it's up to mgbe ị gazie ka ị ga-ama, at the end of the day you will see it, because the end will justify. The end will justify. Enwere anaghị ekpuchi afọ ime aka. Anaghị ekpuchi afọ ime aka. Nwaanyị ọbụla dị ime, you must, unless ma ime ya o mere miscarriage. Ma ọ nweghị miscarriage, ị ga-afụ ya. Anaghị ekpuchi afọ ime aka. Nwanne eziokwu bụ eziokwu. Eziokwu ma surely. Okwu asị, nwanne highest will take your time. Highest will take your time. Ndị mmadụ chere nwanne nothing is forever. Nothing is forever. Kama na ndị isi ojii nwere problem. They are not right. Acha. Ndị isi ojii acha. Mmadụ ga-egwusie gị wayo, mbọsị ịmata na onye agbụrụ gị wayo, nwanne bepịa isi, mapịa isi. Mana onye isi ojii ga-asị gị, ihe agwa gị, ọ ga-asị gị hapụla God wee judge. Nwanne God wee judge, you are God. You have to take the judge. That is why ewu ji wee fụ ka ihe na-emebi, ewu na-esi nkịta fụ ya na-agba ụja. Kedu ihe mere ndị mmadụ ji akpọ nkịta eje nta? Why na anaghị akpọ ewu eje nta? Why eji akpọ nkịta eje nta? Nwanne, if you tried nonsense in the west, jụọ ya na west, if you tried nonsense, nwatakịrị ga-emapụ gị isi na open public. Nwatakịrị ya ebepụ gị isi na open public. Don't try that nonsense here. Na Africa, ndị isi ojii, ịma mmadụ onye gwugoro ndị Igbo wee n'ụwa? Do you know how many people have deceived Igbo people on this earth? How many uncountable, and Igbo people still do nonsense? Nna nwanne onye gwuru ya bịara nsọ ala. That's why mmadụ akpa nonsense aha ruo na nsọ ala nso. Mmadụ na-akpọgeri. Mgbe ọ bụla anyị na-emegeri ka ndị ama ha ihe. Mmadụ anyị nwere mmadụ ga-adị mmadụ na-esi mmụọ. Ndị Igbo na-complain na ha na-ata ahụhụ. Prove gwe ndị na-atata dịsi ahụhụ ọsị no. Gọvanọ ga-apụta. Chisịa
chichaa for 8 years pụọ onweghị ihe o mere ndị mmadụ gba nkịtị n'asụ mmiri mmadụ ga-apụta since anyị ji pụta ụwa ma fight ya na 67 fight ya Naijiria ndị mmadụ nwụsị ya ga aka na-emekwa datin ruo taa nobody nwebụ onye ji responsible for anything nobody enwebụghị onye hold responsible for Igbo sufferings nobody gwa m one single person hold responsible for ihe na-eme ndị Igbo n'ụwa o nwere any responsible kedu onye ya gwa m ebe nsogbu ndị Igbo si what is the cause ke onye ihe hold responsible no that means you have a problem because if you have problem you must have the solution and who caused it and how it was caused. Yes sir. When will judgment of Igbo problem come? Kemgbe Igbo enwe judgment? No. Onye ọbụla bịa na-ericha nri erisie nri anyụ ahụrụ nwa nsị a na-amụsọ nwa na-anụ nwaanyị mba ihe anyị chọrọ new way of life. We want a new thing. Oruhuru gị chara anyị achọghọ we want a new life. Anyị chọrọ new life. Nwanne onye oruhuru ya pụọ ebe we want a new life. We are tired of this nonsense. Anyị achọghọzi ya. Anyị agaghị ebi life we cannot live this life. No. We have made the choice that our children will live a new life. No more this nonsense life. Keka mmadụ ga-esi anọ the race, a whole race. No responsibility. No responsibility. Not even from government. Not even from leaders. Not even from organization. Nothing. Onye ọbụla na-eme ihe sọrọ na-akụghị eri. Onye ọbụla na-eme ihe sọrọ na-akụghị eri. Nwanne iru ụmụ nsọ agba gị pieces. Ịghọtago? Onye ọbụla na-eme ihe sọrọ ya. Everybody doing what they like. A na-apụta gbasa iwu ndị Igbo gịnị? Ndị Igbo gịnị? Ke ụdị ndị Igbo without a binding principle, without ideology, without a focus. We are nothing. Nwanne gụpụkwa m dị gụpụ m na place anọghọ m ne. Achọ ogwe m ya aka m adịghị ya ihe ha hụrụ ndị Igbo nwanne. No. Ekweghị m a race without a focus. A race without a focus. No focus. No binding principle. No ideology. No focus. Nothing. It's just onye Igbo na nkịtị. Onye Igbo n'elu ọnụ. Nna nwanne gụpụ m. Kama anọdị m n'ebe nọ. Kama m ga-ericharachi ụzọ. Kama ka m bụrụ ọnụ. Aghọrọ m onye Hausa. Aghọrọ m onye Zimbabwe. Period. Mbie ndụ m n'udo na n'udo. Odo m anya na m biri in peace, live in peace and die in peace. Mana agaghị m azụ onye Igbo just to answer onye Igbo. No. Isi na ọ bụ asị gwa m ihe mere ndị Igbo ji ata ahụhụ n'ala Igbo. Who is responsible? Kedu ihe anyị ga-eme to stop this ahụhụ ka ụmụ anyị ghara ịnata dị ahụhụ again? That is a plan. A deal done. Ị gaghị apụta na asị m freedom asị freedom asị gị. That is not a solution. Come on, sibapụ. Ọ bụrụ solution. Solution is nna kedu ihe anyị ga-eme ka this thing stop. Don't go through the sideline na-akọghị. Kedu ihe anyị ga-eme? What is solution here? Because nsogbu dị. There is a problem. Igbo akụsago. Nwanne unu enweghịzi Igbo. Because ihe bụ Igbo bụ nsọ ala. The binding principle bụ Igbo. As long as no binding principle, Igbo akụsago. Mechọrọ mechọọ. That is the game. Absolute truth. Ị na-aza Igbo na nkịtị. Because Igbo cannot stand in Nigeria today for anything. You can never. You nweghị ike na Nigeria because Nigeria is a combination of different entities. Can you stand in that place and say Igbo onye Igbo nature this thing can accomplish it? No. Ị gaghị eme nwe onye Igbo ga-challenge gị. Onye Igbo ga-abụ opposition to you. You got that? Onye Igbo ga-abụ opposition to you. So that means you nwere ihe nonsense gị na-akọ. You cannot stand. You can't stand. Kedu ihe with this problem? Kedu the source of this problem? How do we solve it? If you want to continue, if you continue as Igbo, then there is a problem and we must solve it. Ndị mmadụ agbafusie si na house ndị Igbo. How can you solve the problem? Ha si house ndị Igbo, then how do we solve Igbo problem? Ebe ọbụla ndị mmadụ house ndị Igbo. Some say house ndị Igbo, how ndị Biafra na Igbo is a language. Now then, okay, how do we solve the Igbo problem? Because in Biafra, according to the story, na ọbụ ụzọ ndị Igbo, unu so now different entities nọ na Biafra. Then who will solve the Igbo problem?
ka onye ga-asọlve ya, onye ka ị hapụrụ the problem who, because na new Biafra all different peoples na ya. Ị ga-asọlve nke ndị Ijọ, sọlvọ nke ndị Ibibio, sọlvọ nke ndị eke ha na-akpọ ya Efik, sọlvọ nke ndị Idoma, sọlvọ nke ndị niile. Kedu onye ga-asọlve the Igbo problem? Igbo nwere problem, so isi Igbo hụzi onye Igbo nsogbu adịghị. Kedu onye ga-asọlve the Igbo problem? Because anyị nwere nwaanyị ka bụ ndị Igbo, enwere ike ịwụ ụzọ onye Igbo nsogbu adịghị, iwe Biafra no problem. But what about Igbo? Onye ga-asọlve the problem? Anyị nwere nwaanyị kwenye n'Igbo. Ya bụ ihe ndị mmadụ na-anaghị ajụ onwe ha. Because isi na-enwe ha problem na n'Igbo, then you are lying. You are in asị asị because nsogbu dị. Anyị enweghị education for our children. Anyị enweghị culture because you don't have a culture. You don't have a binding principle. Kedu ndị chief ndị Igbo na ana Igbo na-ekpe ekpere n'afa Jizọs? Which God do you worship as Igbo man? Who is your God? Onye wu Chukwu gị? Onye ka ị na-ekpere chi? Ka chi na-ekpere? Nwere ike ọ bụghị onye ọbụla ga-ekpere chi, but at least ị kwesịrị inwe something as a concept for a organized society. You got to ihe na-akpọ we unified mind. Ị ga-enwe this principles on normal thing. So kedu chi ndị nkịtị nọ n'Igbo na-ekpere? Kedu chi ndị nkịtị as a just? Kedu chi ha na-ekpere? That is the game. Ọ bụghị just gbapụ ọsọ gbara jebe somewhere ebe ọ dị easy. You got to go ebe ọ dị easy because ya bụ easy way, easy game. You got to easy game. Nigeria is the problem. All the easy to say, but ịma ha na ihe ahụ because Nigeria can never relinquish. Onweghị mgbe a ga-akwụsị ihe ha na-eme. They will not stop. Ha agaghị akwụsị na ha na-akwụsị mba. Ifuru ka ha na-akwụsị mba. So kedu kwenye your plan? Because always system. Nigeria is a system of institution. It's an institution. Nigeria is institution. So ma ọ dị mma ma ọ dịghị njọ, ọ dị ka skuul na-anaghị eme ọfụma, mana skuul ahụ mana skuul ka dị die, institution ka dịkwa die place, ma ọ dị mma ma ọ dịghị njọ, ịda ọ na-arụ ọrụ na ha arụ ọrụ ọ ka dịkwa die. Mụnwa na onwe gị, the problem bụ na we are not making plans for anything. Enwere plan anyị na-eme, ị nwere problem, but kedu plan ị na-eme to solve these things? Ị gaghị asị m na because we want Biafra. Nsogbu adịghị, but it's not a plan. That is not a plan. Ya onye ga-enyekwa ngedete na ọkwadị same man ị na-ekwu, onye isi na onye ahụ adịghị mma, ọ bụghị ezigbo mmadụ, na onye ochi na onye ama. Yes, mana o ji egbe chere gị na that man ị kpọrọ onye ochi is your minister of police. That man ị kpọrọ enemy is your commissioner of police. That man ị kpọrọ enemy is your minister of army. That man ị kpọrọ enemy is your economic minister. That man ị kpọrọ enemy is your chief of staff. That man ị kpọrọ enemy is your everything. But at the end of the day, you got to go. So if your enemy manage everything about you, what is the future for you? Oh, now your enemy manage everything about you, can you go your future? You got no future now. You got a future. You got a future. You got to just ikwu ya ekwu bụ isiokwu. Ikwu ya ekwu is easy. The question is how. The question is how. That is the game. You can have in America. It's in California. Want to go away from America. You can say it. But the issue is kedu. How can California be able to exist from America? How? Kedu ka ọ ga-esi apụ from America? Kedu ka California ga-esi apụ from America? Ọwụ na America nwere the whole ngwa ọgụ n'ụwa. So kedu kwen ka California, nwa obere California ga-esi apụta from America without being crushed? You got that? Kedu ka America, California agaghị eme nwunye? That is the ya ihe ndị mmadụ na-anaghị agwa onwe ha eziokwu. Nwanne onwebeghị mgbe Igbo man stopụrụ Biafra from coming. Francis, never a time Igbo man say that Biafra will not come. No time. Onwebeghị. Never a time Igbo man say that Biafra will not come. Never a time. So na ekwuzi that nonsense. You got that? Onwebeghị never a time Igbo man say Biafra agaghị abịa. Ndị na-eme Biafra kwa ha bụ ndị Igbo. They not Igbo. They are Igbo. They nke you na. Ka onye jigide nobody is owning you.
ya wụ just excuses. O nwebeghị mgbe time Igbo man si ndị niile na fight for Biafra ever since bụ ndị Igbo na eme Igbo people fighting for Biafra every time. So o nwebeghị mgbe ndị Igbo si emezina Biafra. Ndị Igbo always supported Biafra, die for Biafra, every time Biafra ahụ na-eme. Ihe a na-ekwu ndị na-ekwu maka Biafra, kedu the guarantee ị na-enye these people giving their life for this thing? Kedu the guarantee? You don't give them any guarantee. So if there is any misunderstanding here, ọ bụ ụnụ nwa na-ekwu maka Biafra, ọ bụghị ndị na-anaghị ekwu maka Biafra. Ị gaghị eme mmadụ by force na-agbochi ndị mmadụ ọnụ, na-agbochi ndị mmadụ ọnụ, ajụọ gị ajụjụ igbochi ihe ọnụ, ajụọ gị ajụjụ igbochi ihe ọnụ. No, ọ bụghị ụta ka esi eme. Ịghọtago? Ndị na-fight for Biafra ever since bụ ndị Igbo. So ị gaghị anọkọta one day si ha na Biafra abụ ozi Igbo. So ndị a na-fight ya since ga-ezikwa ihe ha bụ. So ndị a na-fight ya since ga ihe ha bụzi. Ọ dịghị mma like that. Ịghọtago? Ọ dịghị mma. It's not good. Ọ dịghị mma. You gaghị deprive people because of their right. Nwanne na ka mgbaga eziokwu ya. Nwanne ka mgbaga eziokwu. Let me tell you something. O kwefuru n'ụwa. Masob nọbụ there before. Masob was there. Ojukwu fought for Biafra 1967. 67 till today. So ichekwa na Biafra bidoro tata? No. Next 67 most of us amụbeghị anyị, ma today I can ekwu the same thing. The issue abụghị Biafra or no Biafra. The question here is problem dị n'ala Igbo ka a na-ekwu maka ya. All this problem will guarantee whether this Biafra ọ ga-enwe isi ma ọ gaghị enwe isi. Always solve all this problem. Iwe mara na Biafra ọ ga-enwe isi ma ọ gaghị enwe isi. Ma ọ bụrụ na sideline ya the problem and run away. Say now Biafra will guarantee. So what there? Go there. You will stay there for 100 years and quote me right. You got that? Because ị gwara your problem was ị nwere nsogbu ịgbara ya ọsọ. Ị na-agbara nsogbu ọsọ. Nigeria na-eme gị bad. Nigeria is doing you bad. Why don't you confront it? After you confront the problem, then you might go and have your own freedom if you want. But to confront, even you confront to here, it can't happen from that side because you run away from your problem. A na-emegbu ga-emegbu ịgba ọsọ. After ka ị gbara ọsọ, how will they leave you go? Kedu ka a ga-esi hapụ gị wepụ? Ị na-atụ ụjọ, you are a coward. Ị na-agba ọsọ. These people enweghị ike hapụ gị like that because ị na-atụ ụjọ na. You can't even confront them, you are running away. So ha agaghị hapụ gị. Ịghọtara gị? Nwanne ha agaghị hapụ gị, ihe bụ eziokwu na agwa gị. They will not let you go because ị nweghị ike challenge with your problem. Ịghọtara gị? That's it. Simple. Ụjọ sa na-ekwu maka the Biafra bịa. Nsogbu adịghị. Good and fine. Onwe eso n'kwụsị. Ụmụ eso n'kwụsị na mana ihe na agaghị abịa mana nsọ ala Igbo ebe anyị na-ekwu maka nsọ ala kọbara nonsense. No. Ịghọtara gị? Ọ bụghị ụta ga-esi eme. Nwa mmụọ egbu na nwa mmadụ. Nwa mmadụ egbu na nwa mmụọ. Mana ihe anyị ma na nsọ ala anụnwa. All those things that will break the shackle of the mind of our people. Ọ bụ ihe anyị na-ekwu na nsọ ala. Anyị anaghị enwe ihe anyị fere Igbo heritage. Ige ntị ebe a ị ga-ahụ na ihe edere ebe a bụ Igbo heritage. Onwe mgbe a chọọ Biafra heritage. Because Biafra nwere Ijo, nwee Ibibio, nwee Ichekiri, nwee Urhobo, nwee Isoko. Who will speak for us in the new Biafra? Onye? Ka onye ga-ekwuchitere anyị ọnụ anyị n'ebe ahụ? Kedu onye ga-ekwuchitere anyị ọnụ anyị na the place, or you want to go and give us away again? Kedu onye ga-ekwuchitere anyị ọnụ anyị niile na the new Biafra? Otu nsi wee ga were anyị ndị Naijiria n'aka rukwu ebe ahụ na-ewere anyị ndị Ijo, ọ ndị Ibibio, ọ ndị Ichekiri, ọkwa ihe unu chọrọ. Mba, nwanne mmemme ndị Biafra nsogbu adịghị, mana anyị gwawo ndị nsọ ala Igbo we are, so that anyị ruo ebe ahụ we become chairman. Anyị agaghị awụ second class citizen. Francis, anyị achọghị ịwụ second class citizen. No problem. Isie na ike continue the march for the Biafra, but anyị ngwa na onwe anyị ndị nsọ na ndị Igbo. Anyị na-abịa, anyị ruo that place we be chairman, anyị agaghị awụ second class, anyị agaghị awụ second hand. Otu anyị wee wụrụ second hand na Nigeria, ka anyị jikwa second hand na the new Biafra. Ihe unu chọrọ? Mba no. Francis, check ihe ọ dịghị mma. Francis, nwanne check ihe ọ dịghị mma. Ị chọrọ ịwụ second class citizen ebe nwe na-eje na the new home?
na the new home ga-akwụkwa second hand class citizen. Mba na so ọwụ na ị chọrọ na the new home ịwụ first class citizen ị ga-eme nsọ ala. Ọ emebezie nsọ ala nwanne ị na-adatizi ebube nsọ nsọ ebube ọhịa ị ga-eji na-aga. Ma ịzọta ha ada ị gaghị azụ ute because Igbo bụ ala, Biafra above, Igbo is below. So if you don't have Igbo, you cannot have Biafra because all from Igbo ka esi Igbo gweje Biafra. All the journey begins from Ama Igbo to Biafra. The journey does not begin from Biafra to Ama Igbo. The journey begins from Ama Igbo to Biafra. So the journey must begin here to above. Nwanne si n'igwe eje ana ọkwa na ka esi eje n'igwe. Ọ na ka esi eje n'igwe na and ka esi eje n'igwe nna ya anaghị achọ Igbo. We Igbo dị bụ adị.